be m nwoke na nwunye si na ya chọrọ ịlụ nwa gwa ekpọrọ nwunye nata n'ụlọ arọ na-agba arọ ịtọ ọmetụ aka ebe ọ bụbụ na ya akpọrọ nwunye asị nwunye ahụ ezigbo mmadụ nna m gwa m na afọ na ofu anya ka eji anụ nwaanyị ofu anya bụrụkwa na ogbenye ga-anụ nwaanyị mechie ofu anya anụ bụkwa ndidi obi aka obi nwa mee obi aka obi nwa m ijele m ji agbadugba ekele m ijele m ji ana mmụọ obi aka obi nwa m ijele m na-akpa ike ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke ekene ụnụ anyị nwawo ndị nsọ ala Igbo na-eme Igbo na-ekwu Igbo foonu m mere mmebi foonu ọzọ ka m ji ebe a foonu anyị mana ụdị foonu a na-active ninja sometimes so but nsogbu adịghị o nwere ike ịnọkọta ọ blọkụ mana ọ blọkụ ọ ga-adịkwa mma because ụmụ foonu a sometimes ọ bere China foonu a nwere ka something si wee ma accumulate osizie mana nsogbu adịghị unu na anyị ga-afụ na ọ dịghị kilia ka nke ọzọ ahụ nọkọtara blọkụ amaghị mma ma ọ ndị ihe mmadụ na-ekwu ebe a na-ejizi blọkụ ya mana nsogbu adịghị anyị nwawu ndị nsọ ala Igbo na anyị kwere n'ofu Chukwu anyị ekweghị Chukwu na abụ mba anyị kwere na nsọ ala Igbo anyị ekweghị n'ihe ọzọ mba ọwụhụzi na anyị kwere na nsọ ala bụ na anyị enweghị ike anyị na mmadụ ikwu okwu ma ọ bụ anyị kọwaa maka ụwa mba maka na ụwa abụghị onweghị onye nwere anyị niile enwe ọ ka isi ghọta ka ị ga-esi akọwa ka onye si debe wutie ka ọ ga-esi wee dinara anyị anyị ga-ekenegodo aka kere ọfọ maka na anyị nwaji ọfọ ka anyị ji ụwa bụ ọfọ ụwa anụ ma efuru bụ ọfọ anyị kene aka kere ọfọ ahụ ụnụ ama ha na aka kere ọfọ a sị na onye ọbụla si na ya ji ọfọ mana ọfọ ma onye kerie anyị kene aka kere ọfọ anyị ekene ndị mbụ bụ nna kene ndị ọkpụ bụ nwa kene ndị egede bụ mmụọ nsọ ọ bụ ya ka anyị na-ekwu mgbe ọbụla anyị na-asị anyị kene ekekere ụwa akekere ọfọ kene ndị mbụ bụ nna the father then anyị ekene ndị ọkpụ nwoke na nwaanyị nwa nwoke na nwaanyị unu emekwanye mistake maka ndị ụka na-ekwu ọ bụ ihe ha wetara na anyị ka ha ji wee na-eme ihe ha na-eme ma ọ bụrụ na Igbo adịghị nwa bekee ahụ enwe culture ana m agwa unu nke bụ eziokwu ọ bụrụ na Igbo adịghị enweghị ihe dị ka Islam because Islam mean isi ala ọ bụ Igbo ka a na-asụ ihe ịghọtago ọ bụrụ na Igbo adịghị enwe ihe ga-adị ka Judaism because ihe a na-ekwu ịgọchi ọ bụ ịgọchi bụ ọnwa agwụ iti mmọnwụ ọ ya bụ ihe a na-akpọ chi na-agọrọ sinagogu ị na-anụ maka ya so ọ bụrụ na Igbo adịghị enweghị ihe dị ịghọtago ọnwa enweghị Igbo enweghị ihe nwere so maka ọ bụrụ na ọ bụ Igbo gwara ha sị ha aka kere ọfọ atọ nụọ ya tu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ maka asị unu na ọ bụ cross ọfọ ka a na-ekwu maka ya maka ọfọ symbols ka ọ ịghọtago maka ndị ma ndị kere ọfọ nwere ike nna gị nwere ọfọ ịmaghị ihe nọ na place ịghọtago ihe na ọ ihe nọ n'ọfọ ahụ ije na Facebook jee Google onye ga-afụ na ekere ya ka ọ ụzọ ịnọ ka ekere ya ọ from the ọfọ ka esi nweta cross efu ha na-ebugharị bụ ọfọ bụ datin mana nwere ike ndị be anyị aghọta ha maka na ịmago na emere ya baptizim ha ewerezie mana anyị ma na onwe anyị bụ ndị nsọ ala Igbo ma ihe a na-akọ anyị ma ebe e niri isi atụbo anyị ma ebe e niri ozu nọ ebe ahụ ka anyị si abụọ ya anyị kenesie ha anyị ekenezie ndị bụ nsọ ala bụ the apostles the disciples anyị nwawo ndị nsọ ala disciples nwanne onye ọbụla na-esosi nna ya ike nna ya enweghị ike ịgbachikịta ya azụ o nweghị ike ime ọ naghị eme never onwebeghị mbọsị o mere before nna ọ bụrụ na gị na nna gị na-adị na mma ị na-afụ ojebe mitin ojebe nzukọ ọkpọ gị
ọ mụrụ nwa ndị ọzọ ọ bụghị sọ gị ka ọ mụrụ, mana o jebe nzukọ ọ sị gị bịa ka unu jee, o jebe ebe dị agha ọ sị gị nwa m bịa, gịnị ya esoro jebe ije go and verify na ọ bụkwa n'eziokwu ma ọ bụ asị. So onweghị mgbe anyị nwa na onwe anyị ga-asị na anyị bụ ndị nsọ ala Igbo, ala Igbo agbakọta anyị azụ, nwanne o mebeghị mbụ and ọ gaghị akwa na-eme, ịghọtago. So ihe anyị bịara ịkpụ arụ, anyị bịara ịkpụ arụ, anyị bịara ịkpụ arụ ihe ọjọọ mere n'ala Igbo ka anyị bịara ikpochapụ, ịghọtago. So anyị nwa na onwe anyị wee kwe na nsọ ala kwesie ike, kwekwe nnọọ n'ofu Chukwu, anyị agaghị efe Chukwu na-abụ, never ever. Ofe ozu Chukwu ahụ nna nna anyị hafere ka anyị ga-efe. Nke ahụ gbasara gị ihe ọ bụla ị na-akọ, ị na-akọrọ onwe gị, ịghọtago. Because ị gaghị asụ Igbo karịa anyị nwa, anyị nwa ihe bụ Igbo, ị nwere ike ịghọta ihe bụ Igbo. Ịkpọ isi ala anyway, echa onwe ihe ha ga-akọwa na Facebook. Ihe nna nna anyị mere anyị ma ihe ọ bụ ha, because ha nwa bịara gwa anyị si anyị nwanne nwa m nwoke na ihe a na ihe a nekwe ihe ha mere, nekwe ihe niile nna nna anyị ha mere, anyị amarago ihe ha mere. Ihe ka ihe iji nọkọta, ichebere anyị nọkọtara nnọpụta si na anyị na-eme nsọ ala ka anyị sobe ụzọ nna nna anyị, ichere anyị nọkọtara kwube maka na nna nna anyị ha obi adịghị ya mmụọ, si kedụ ka nwa a ga-esi wee mụọ dike. Ndị Igbo na-aza dike, ndị Igbo mụrụ dike, mụsịa dike, anyị wee bụrụ akpa abụ mba. Nna nna anyị ha wee fụ na e nwere ụmụ ha ka n'ime obi ha kawo ndị Igbo, ha bịakwute anyị na mmụọ si m nwa m nekwe. Ha gwara ihe niile mere n'ala Igbo ma nke ochie ma nke ọfụ, si anyị na ya chọrọ ka ala Igbo dị mma, nekwe ihe ha ga-eme. So ihe niile anyị na-eme ọ bụghị ihe anyị jọsụrụ pụta mebe mba. Nsọ ala anyị na-ekwu okwu ya wụ na ọ the foundation of creation, ike ụwa ka esi wee ke ya wụ na-asọ nwanne. Before nwaanyị adị ime, nwaanyị atụrụ ime, gekwe ntị o, nwaanyị na-egbu ọkụkọ, ọ ga-ebu ụzọ gbuo ọkụkọ, kpochapụ ihe ọjọọ niile dị n'ahụ ya, jee jụọ ese ihe ọ bụla m kwuru ebe a, go and verify. Ọ ga-eje gbuo ọkụkọ, gbusie ọkụkọ, clean the whole body before bezie bịa ihe akwa ọ ga-eji amụ nwa. So ọ bụrụ na anyị na-ekwu maka nsọ ala, mara amara na ọgba arụ ka anyị na-akpụ. Anyị kpụsie arụ, unu ga-afụ na mgbanwe ga-adị n'ala Igbo. Mgbanwe, ezigbote mgbanwe, akwụkwọ ha mgbanwe nke ụmụazị o. Ana m agwa gị mgbanwe kara aka, mgbanwe kara aka. Ebe ahụ unu ga-afụzi na tupu ndị ụwa ekwube maka Chukwu na ndị Igbo mapụ, mmadụ agaghị esi kafanchan bịa gwa m ihe nna m mere. Ọ na-eri nsị, ọ na-eri nsị. Kedu ihe onye gwara gị ihe nna m mere? How do you know? Kedu ka isi mara ihe nna m mụrụ m n'oyiyi? Nna m mụrụ m n'oyiyi, kedu ka gị nwa ga-esi wee mara karịa mụnwa? Ihe o ji mụọ ihe o ji mụọ m, o jiri tụrụ nne m ime bụ ọbara ya. Kedu ka mmadụ ga-esi na kafanchan bịa na-agwa m ha nke ka nna m si wee dị ọra mba asị ka ọ bụ naghị abụghị eziokwu, ọ bụghị eziokwu nwanne, ịghọtago. So ọ bụ mmụnwa ga-aka wee mara kọwa maka nna m karịa onye ọbụla, maka na ọbara m koju wee mụ m. Ọ dị ka mmadụ na-akọwara mmadụ na-abịa ịbụ ka esi kee ụwa n'ime n'asụsụ Igbo. Asụsụ Igbo isi ị na-asụ na-ege ntị o, ịsụrụ asụsụ sị ama m onwe m, wepụtagodo ama somewhere. Ama is something that is unknown, you got to go, because onwe bụ onye si afụrụ Chukwu before mba, all speculation based on imagination, because ọ bụ amụma ka ọ bụ ama ụma. Then iwepụta ama n'akụkụ, then mụ onwe m, you got to go. Ama ọ na-agbara gị ama nyanwa onwe ya, Chukwu na-agbara gị ama onwe ya. Ana m agbara gị ama onwe m. Ọ bụ ya ka ha dere asị Adam and Eve, because kedu ihe ha dere n'akwụkwọ? Ọ sị gị na-ege ntị ihe ọ bụla m gwara gị ebe a, go and verify. Ọ sị gị let us make man in our own image and likeness. Ama onwe ya, ama m onwe m. God Chukwu ma onwe ya, ọ ma onwe ya. So ị gaghị deceive onwe ya, ọ bụghị otu eziokwu.
because ọ bụ nyanwa ọ bụ the image of itself that thing. So ị ga-atụnwuri ya asị, ị ga-egwu nwe ya wayo. Mmadụ na-asị gị ọma onwe ya, ama m onwe m, onwe m, I know my image, ama m onwe m, I know myself, because mụ onwe m is me and myself. ịghọtago? So kedu ka ị ga-esi wee bụzie Chukwu wayo? Nna kedu a na-akụ ụdị akụkọ ahụ akụ? Ọ dịghị possible na. ịghọtago? So all the interpretation of Igbo language dị na the akwụkwọ, so we know it. That's why ji bụ na anyị ga-enwe akwụkwọ nsọ ala Igbo, because anyị ma ihe ha na-akụ ebe ahụ. ịghọtago? Ọ sịkwa ụnụ ama di ọha, ama nke di ọha, that is di ọha bụ gịnị? Di master, master with the mind, the mind ya maka asị di na nwunye. Nwunye bụ anụ arụ, nwunye bụ anụ arụ ya, then di bụ the master which is the mind. Ọ ya mere ha ji sị gị na the man will go to the wife's house and live, the mind live inside the body. ịghọtago? So ndị Igbo na-asụ di na nwunye, nyanwa bụ Adam and Eve. Ọwụ interpretation of di na nwunye ka e dere ụnụ asị Adam and Eve, mana ị naghị anụ Igbo, ị naghị anụ oyibo, enweghị nke ị na-anụ. ịghọtago? So anyị ga-akwụsịgodi ya ebe ahụ, maka na ngwa ụnụ n'ọwa Igbo ka eji wee dee akwụkwọ niile edere ụnụ agaghị ekwe. Mana ị na-asụ Igbo everyday, ị na-asụ ya mgbe ọbụla, but you can never know it because uche gị adịghị ya, because ị maghị onwe gị. Ọ bụrụ na ị mara onwe gị, ama m onwe m, if you know yourself, ị mara onwe gị, ị mara Chukwu. Ị mara onwe gị, ị mara go Chukwu, go and verify, the truth is there. Ị mara onwe gị, ị mara go Chukwu. Ọ bụrụ na ị maghị onwe gị, ị maha Chukwu, nwanne hapụ story. Ị gaghị anọkọta buru cross from Jerusalem, buru cross from Europe, efe nonsense, because ị mara onwe gị. ịghọtago? So ihe anyị na-ekwu maka nsọ ala, nwanne, ihe ọbụla gbasara ikwewuru Igbo, anyị ibu ya bịa, maka na ọ bụghị anyị agbataghị ya n'ama, anyị agbataghị ya na akwụnakwụna, anyị asịtaghị ya na asị. Ihe anyị nwetara ya bụ n'obi ọcha, n'ịkwụba aka ọtọ na ịdị ọcha. Ọ bụ ka anyị si nweta ya n'ezigbo omume, ọ bụ ka esi ama Chukwu. Ihe eji mara Chukwu na-asọkwa ihe ọsụsọ. Nsọ ala bụkwa ọkwa racism, nsọ ala bụkwa racism, marakwa na amara ọkwa ihe mmadụ ịsọ ihe ọkọ ruo echi isi na a na-eme racism. Nsọ ala bụkwa racism. Gekwe ntị ọfụma, nsọ ịsọ ihe na onye ọbụla na-eru unyu, onye ọbụla na-eru unyu aka ya na-adịghị ọcha, ịbịa kwutekwana na nsọ ala, anyị na-asọ gị asọ maka imete ya anyị unyi, anyị maka imete ya anyị unyi. ịghọtago? So ịmana mgbe a na-ekwu, ịmana nna agba ndị mmadụ ihe ha chego ma ọ bụ ihe aja ọsụrụ mmadụ, nwanne, ihe a abụghị competition, ọ bụghị ọgụ nne na-agbara nwa. ịghọtago? is of the mind. Ọ bụ ihe mkpụrụ obi, ọ bụ ihe mkpụrụ obi gị. Ndị Igbo na-arụ obi, nwanne, gee ntị ọfụma. Ịrụ is what? To build. Ịrụ is build. Kwema ịrụ obi gị, ịrụọ n'obi gị. Ndị mmadụ ga-asị achọrọ m ịrụ obi, ije do bricks, ije do block. Onye ha ịrụ obi bụ ịrụ ụlọ. Nekwe ụlọ gị ihe, obi gị wụ ụlọ gị, onye nwa gị. Inweta obi gị, nweta anị gị. Ọ ya mere ndị Igbo, because a na-eru ya eru, anaghị anọkọta arụ obi. Mba, ihe ahụ symbol ka egosi ụmụ ha ndị a na-amụ amụ ka nna ha dị. A na-eke ọfọ ka egosi nna ha, ụmụ ha ka nna ha dị. Maka mmadụ a na-eke ọfọ wụ fọs ekere dị na afanagwọ. Ịma ihe ahụ, ịmaghị ya, ị na-achọ ike ọfọ iji eme gị. ịghọtago? So anaghị Chukwu anaghị ezute ya n'ochi, anaghị asịta, ị gaghị asịta nwuchi na asị, ị gaghị asị, nwanne, ị nweghị ike ịchịta nwuchi na asị. Chukwu anaghị asịta ya na asị. Ana m ahụ ndị na-asị asị chimu daalụ, chimu mee nka, ibutego chi gị nka. Nwanne, n'onu Igbo, genụ ntị, n'onu Igbo, chi is either good or bad. Either your chi is good or bad. Chi ekwekweghị, chi wu good or bad, ha na-awụ ofu. Chi ọjọọ na chi ọma, chi bụkwa either good or bad. O nkweghị nke wụjikwa chi gị nwere ike dị bad, o meghị bad. ịghọtago? Ị nwere ike isi na chi gị mba, asị. Unu ekwuzine datị na ọ bụghị eziokwu. Unu ekwuzire ọ bụghị eziokwu. Gaa na-afa achị m ịjụ ọsọ, ịchọrọ ibikọsị iji program nwa bekee and ịchọrọ ịhapụ the program. Ịmaazị ka ị ga-esi eme ya, ịtọ nụọ Jizọs tochi, ịtọ nụọ Chukwu to nke nwa,
ịtọ nụọ ndị mmiri to nka because ịchọrọ divert that program na run n'ime gị nwanne ihe ga-enwe virus. Ị ga-eme increase the virus. You already have inwe virus already, so ị ga-eme increase the virus. Ihe need the format ya the complete system, then begin to load new information of ndozi ọdịnala. This nsọ ala na-ekwu okwu remove completely. Ma ọ bụ na ị chọrọ ọgwa na ị chọghị hapụ is your own problem. Onwe ejighị aka ịghọtago. Ọ bụrụ na ị chọrọ i maintain the old system, maintain ya nwanne, don't contradict yourself. Ị ga-ebutere onwe gị virus. Ịda na ị hapụrụ ya ọ ị hapụ ya because mgbe pere mpe ihe kụziri gị as education it's a program but ịmarụ ịghọtago. Ọ wee program, that's why eji baa gị afa ịghọtago. Place of birth, name of birth, surname, language, country, all these things are program. Gote new computer ọ ga-ajụ gị the same thing ịghọtago. Gote new computer ọ ga-ajụ gị all these things. Ọ ga-asị gị your name, your age, place, time. This ọ bụ ihe a akụziri for nwata ka the system eji wee kụziere gị western system. Luzie today that western system ịchọzighị ya ịjọsụ si na ya makpunye na another one nwanne, destruction for you. That is ịnago kanai because first of all godi because ihe anyị ji ekwu na ihe awụna ọkwana maka nwanne mmadụ ịghọtago. Nwanne mmadụ ka a na-ekwu because of ihe anyị bịara bụ ịkpụ arụ. Ọ ya mere anyị achọghị ịma maka ndị ọjọọ, anyị achọghị ịma maka ndị njọ because anyị nwere onwe anyị bịara to hawa. Anyị nwa bịara maka ndị ọjọọ because na anyị Igbo adịrọ mma ịghọtago. So ihe anyị bịara maka ndị ọjọọ, anyị achọghị ịma ndị ọjọọ na ndị ọma. Onye ọbụla bụ ofu for us ịghọtara. So ihe ọbụla ị na-eme mara amara na nwanne ọ bụghị ya bụ ihe anyị ji wee bịa. Anyị fụrụ ndị be anyị na ha chọrọ ịpụta na this program of western world, yes, mana ọ bụghị otu aha ha si eche ka o si wee dị maka na ihe a wee loaded program loaded. Ịchọ inwe kọmputa nwanne, iche ichenji system na ya kọmputa ka ị ga-eme. Ị ga-eweta program tinye first of all ọ sị gị reformat. Ọ naghị adị program n'elu program, ọ ga-asị gị reformat. O bidogoro reformat, ọ reform atịchaa ọgwụzie ọbezie load wezie new window. Kedu ka ị ga-esi ewere old system add ya new system nwanne? It does not work. Ọ naghị work otu ahụ. You can never. That is one day is impossible. O nwere ike ime ịghọtago. So ihe a na-agwa gị bụ ihe ga-abara gị nwa uru. Ọ ga-abara gị ezigbo uru because agbụghị maka anyị nwa, ọ maka gị nwa na onwe gị, maka ọ maka anyị nwa, anyị ma ihe anyị na-ekwu, ọ maka gị nwa na onwe gị. So mbidogodi izizi bugodi reformat ha. Ọnwụ na ịchọghọzi western system nsogbu adịghị, jiri ya nwayọ ịghọtago. Bugodi ụzọ reject ihe ọbụla ma nke anyị ma nke ha. Ọnwụ na ịchọghọzi buru ụzọ reject everything belief. Imerezie research check bezie kedu nke bụ because you need the program to work, you need it. Kedizi nke dizi applicable to you advance so this way if you na your brain ụbụrụ ga arụba gị ọrụ na kedizi nke ya favor your brain for ebe ị chọrọ ije ịghọtago. Ị gaghị ejidekwa nke a n'aka nka jide nke a n'aka nka asị ka ọ bụ ịghọta. Ị gaghị eji nke ebe a jide nke ebe a asịkwa ezigbo asị. Confusion for you ịghọtago. So nsọ ala Igbo complete loaded reformat and format, reformat and the program. Ebe ụzọ reformat ya clean everything system nwanne, everything ọ bụla ịma hapụgodi forget it, then we will begin to feed you with a new Igbo ịghọtago. So onwezie nke na-eru họrọ gị ebe ahụ ọnwụ ngwa ka ọ dịziri ịma at least inwego window 11. Ị nwere asset this window 11 now ihe ọ bụla ị chọrọ ime ị ga-amazi ya because inwego a new program ịghọtago. Inwego a new program which is na kịta now Chukwu bụ ama nwere onye ma ya ịghọtago, unknown, but the manifestation of this ama is Chukwu na Chineke ịghọtago. Nyewa ka ndị Igbo na-akpọ ama ha, then Chukwu after Chukwu ịnweta Chineke. Ọ Chineke ka ha tinyere as Jesus Christ, Jesus and the Christ ịghọtago. Ji ọkụ
all those things allegory ịghọtago ọ mmadụ na-epreach ihe anụ anyị na-ekwu today ọ ihe ọ na-ekwu ịghọtago ọ ihe ọ mere onwere mgbe mmadụ ji wee bịa n'ụdị nke mmadụ si ahụ Chukwu onwebeghị ebe o mere it never happens in this world mmadụ bịa ka Chukwu how can mmadụ bịa ka Chukwu ebe ọ bụ na mmadụ na Chukwu ofu e nwere ụdị akụkọ a na-akọ ọ naghị make sense ọ nweghị isi ịghọtara ke ka Chukwu ga-ese Chukwu kere mmadụ ke bụ nka Chukwu ga-esi abịasị n'ụdị nke mmadụ nwere it does not make any sense Chukwu kere mmadụ how can Chukwu come as man again ịghọtago so any person ọbụla nwa onwe ya ọ mara go Chukwu period ịmara ha na onwe gị ịmara go Chukwu period o nwere ezi otu ọzọ so Chukwu ya abịa n'ime onye ọbụla ọ dị iche iche mbọsị ọbụla irughara ogo ya ọ bịa n'ime gị biri nnụnụ kpasị ya akwụrụ ya oyi ya akwa nnụnụ akpasị ya akwụrụ naghị eyi akwa ịkpasị ya akwụrụ isi gị iyi ya akwa nwanne simple ị na-eyi akwa n'isi ịkpasị ya akwụ iyi akwa onweghị akwa na-esi akwa anaghị esi n'elu adara nnụnụ kpasị ha na-akwụ ya oyi ya akwa period so ọnwụ ngwa ka ọ dị ala ụzọ ahụ isi eje ọ dịghị ka ị ga-eyi nwa akwa ebe ahụ mpụ ụnụ akpa na-akwụrụ aha for 100 years enwebeghị akwa ha yiri ị na mmụnụ today mụ na-eje ne ụka aha niile ma ihe a na-eje for almost all their life ị ka na-afụkwa mmụọ na-asị onye nkịtị ijigodi mmụnụ mama Jizọs ebe ka o si wepụta ụwa ọ gaghị agwanwu gị mụ na-ejego ụka for 100 years ọ mara ebe Jizọs si mpụ ụnụ si ya si Israel ịjụ ya kedu ebe Israel dị ọma ịghọtara ọdọsi ya si Israel bịa but ọ maghị ebe Israel dị ịghọtara ndị a bụ ndị jere all these things ha kwere na ya ha kwere na this thing but ha amaghị ebe ọ dị ha amaghị so that means ihe ọ na-agwa gị bụ na since o ji kpaba akwụ nnụnụ a gbasibeghị dị akwụ that means the program aji adịghị mma nwanne ihe ahụ pure truth the program aji adịghị mma ịghọtago because ihe a na-enyere gị this program nwanne ọ bụrụ na ndị west ndị Europe enyeghị ụmụ ha good program ụmụ ha agaghị enyenwu ha discipline and the phone telephone ha nyere ha ọ bụrụ na ndị China enyeghị ụmụ ha a good program ụmụ ha agaghị reward ha with electronics and all this science and technology ọ bụ ihe nyere nwatakịrị ka ọ ga-enyecha gị azụ ọ bụrụ about religion is called program amaghị m ụlọ ọma religion means program to reunite simple because ị mana mgbe ọbụla anyị nụ ha something anyị ewere ya aggressively ka a gasị na nwanne enweghị ihe religion mere gị religion will say even the program you use to talk is religion the program is because ị gaghị as long as isi iwe atheist iwuzi Christian awụzi m onye omenala you still have religion in you because without that without it gịnị ga-eme gị eji wee kwuo ya the first place without it ka anyị ga-eji wee kwuo ya ị na-aga na school agụ akwụkwọ kedu the program na run inside you to respond to this question a na-ajụ gị na class which program ị na-agụ 1 2 3 4 ịma ihe ha mean ịmana ihe ahụ symbols ịmana letter ahụ symbols ọ dịsị ị na-agụ 1 2 3 4 ịmana symbols ka ahụ ịghọtago ihe ahụ program enyere gị enye so as long as ị na-use 1 2 3 4 ime understand na 1 bụ ufu 2 ebụọ all program because ọ bụrụ na ọ bụghị ya ka nkịta ifunu ebe nkịta na-agụ 1 2 3 4 ifunu ga-ebe ewu na-agụ 1 2 3 4 ifunu ga-ebe enwe na-agụ 1 2 3 4 no ị na-agụ ya that means all program ka iji kedu onye si gị beli ikwere na 1 ofu who told you program inside you because all mmadụ gwara gị na 1 ofu ikwere ọkwa na asị how do you know it mana ikwere ego ịghọtago so the same thing na-eme everywhere because ị na-run under program so ọwụ na program anyị anaghị eme ọfụma taa ihe o mean na program anyị ji adịghị mma is as simple as that ma ya nwanne hapụ na okwu hapụ na akụkọ ihe na-eme anyị nsogbu bụ na anyị dị agha anyị ji agịrịga and agịrịga egbe ebe anyị na-eje nwanne hapụ agịrịga ka anyị je focus on building forget about politics is a trick I know about it very well politics means tricks
nothing more, nothing else. So build your house, get your own person. You can't have anything without that place, because there is a power running. There is a power, electricity is running. So in anamaka politics is like electricity. Each electricity of eziokwu, each ọkụ. Then ihe anyị na-afụ politics simple. One day you cannot just go and do. No, it's impossible. Ọ gaghị awụ. Onweghịkwana onye ji gị aka. Ọ your mind ji gị aka. There is so much information to reveal, but ọ ga-adị n'ime akwụkwọ nsọ ala na ntara akara anyị ga-afụ ya. Ọ gaghị, we cannot just give it out like that. No. Ọ bụrụ taa ka esi eme ihe. All politics ka ị na-afụ that in period nwanne. So all the part of the religious movement. Politics, government is part of religion, but una religion with government. No, government with religion. No, religion owns government, because that's why if you go politician naga as a vote without using religious thought. If you go before, go through politician na this world naga for contest without using religious ideology. You know get before. So all religion were politics, all politics were religion. You got that? So all na inwehe this foundation, you are not going anywhere. Also, if you like, go and bring Christianity, or go and bring Judaism, or go and bring Islam, or go, because that is not fundamental. You got that? Because here they govern, because religion rules the mind. Once you rule your mind, you rule the environment. If you rule the mind, you rule the environment. Simple. You get another religion, that means you are not ruling your mind. You give your mind out and you want to rule the land. Is it only possible? You must rule your mind, then that's Nso Ala will rule our mind. Because onye Igbo ọbụla ma ihe bụ nsọ. Ịghọtago? Onye Igbo ọbụla ma ihe bụ nsọ. Onwe ndị na-ama ha akọwara gị. Yes. Enwe ndị na-ama ha akọwara gị. Ndị Igbo si ekekere ụwa, aka kere ọfọ. Because this world or something mere. Nwanne otu ị na-aga ije now. Ịkwa ihe aka. Mmadụ na-akọ gị aka kwema. Ọ bụrụ na onwe onye kwara gị aka, anything that move is moved by something. Must. Something cannot move without something moving it. Ọ bụghị eziokwu. Something must move something to move. Something must move something to move. So who is moving that thing that is moving, that is moving, that is moving? What is that? That is the case. Ọ bụrụ na isiri ịma ha ụjọ na-atọ gị banye nwụọ, ịma ha ebe ị ga-eje. Why not to do Nso Ala then to be satisfied? Why not to become onye Nso Ala so that you can be satisfied? Ị gaghazi ị na-eche iche ụjọ ịnwụọ ịmaghị ihe ga-afụ. Why don't you keep the rules and regulations so that ị gaghazi enwe ụgba ịnwụọ na ezumike ọfụma? Kedu isi ihe mere nụ ebe ọ bụ na ụjọ gị bụ hey nwanne kedu ebe mmadụ ga-eje bụ ọnwụọ na then okay nsogbu adịghị, good and fine. Kezi ihe mere n'ibu onye Nso Ala so that all those things questions can be settled. Because Nso Ala agwara gị na Nso Ala agwara gị ihe bụ Nso Ala. Trust the God and do the right. You got to go. Anyị ga-enwe our own obi ebe anyị na-ezi ozi ọma n'ala Igbo. Obi nke anyị, obi anyị a na-akpọ temple. Whether you call it church, I don't care. Maham ihu na-akpọ ya. Obi anyị ga-enwe nke anyị across Igbo land. Anyị ga-enwe our people, bring them to teachings of Nso Ala so that they will die in peace. Or in pieces. Yes, because ụjọ na-atụ ha amaghị ebe ha ga-eje ba ha nwụọ. Ịbịa here, we will lecture you, tell you what life is all about. Always in nwa ka ọ dịara to make a choice. Choice is yours, ọ bụrụ anyị. Nke anyị wụ to preach ozi ọma, ihe ọ bụzi nwa ka ọ dịara, ihe ị ga-eji eme bụzi up to you, ọ bụrụ anyị. Ịghọtago? Ihe anyị chọrọ ala Igbo ịdị mma. Onye ọbụla nwere ihe ọ na-eme, ọ bụrụ na anyị rụsịa ebe anyị na-arụ n'ala Igbo, ma ịwụ scientist o, ma ịwụ archaeologist o, we want to expand Igbo land. Anyị sere ime extract Igbo land. Marakwanụ all those places egbe na Ọkigwe. Also nwa bekee na-agwa anyị ihe dị n'ala anyị. How can nwa bekee archaeologist come to Igbo land and tell us what our father have? Isi ọ dịkwa anyị mma? Anyị ọ na-apụ dị ara.
archaeologist Torsten Shaw from England ọ bịa gwa anyị ihe dị n'Igbo ukwu nke anyị archaeologist from England abịa na ọkaigwe ewegwa anyị na ọkaigwe bụ ebe nwa mana nna anyị ọwụ nna anyị bụ onye wụrụ those things ihere ọ na-emekwa anyị. Are we not ashamed? Ị nọ na-ekwu nonsense na-akọgheri. Are we not ashamed that na one man 35 years from England ga-abịa gwa gị na ama Igbo bụ ihe nwa oje na Google oje dee about ị ga-ahụ ndị Igbo ha na-post something add ya a English name that is a discovery. Mongo Park discover River Niger. Mongo Park River Niger nke anyị. People believe it because ndị mmadụ believe na somebody from Rome will come and take them to heaven. Why not your father take you to heaven? Kedu ihe mere nna gị agaghị take you to heaven? Why must somebody from Jerusalem come and take you to heaven? Aghọtara m ihe a na-akọ ebe a nwanne. O nwere ihe a na-eme a na-ekwu mmụọ na onwe m aghọtara m ya. Maybe I don't know why. Because it's impossible. Ọ dịghị nwanne nwe ihe na-adịghị possible. Onweghị mgbe somebody from Russia will come and take you to heaven. It's not possible because Russian man is running on that program in his head. Russian program n'isi Chinese man is running a program, a Chinese program n'ime isi kokos ịchọrọ ma ihe ọ na-eme. This Chinese man is been programmed to protect the interest of China. So can you expect that this man will come to your land and take you to heaven? Enwere ihe a na-akọ ebe a me aghọtaghị m ya. I don't understand. So period Chukwu nke anyị Chukwu nke anyị Chukwu nke anyị nwanne Chukwu nke anyị amasị nyanwa bụ only person that can rescue us, take us to heaven, take us to anywhere, not any I do somewhere. It's not possible. Not any government, nowhere enwebeghị ebe o mere because your force is within you, not outside you. The Almighty is within you, not outside you. So ka ihe na-akọzikwana ebe a agọtaghị m ihe enwere ndị mmadụ na-eme a na-akọ me I don't understand. You got to, so anyị nwawu ndị Igbo first of all godi anyị mana ndị Igbo dị religious, we understand that very well. Onweghị onye na-asị ha don't worship anything, nobody said. You got to go because worship is to clean your heart. Simple. Worship means clean your heart, to watch yourself. But you cannot just go and do nonsense without washing your heart. That means you are living in delusion. Ihe a na-eme na ịka ụka ụna anaghị asụ Igbo nwanne. Ịka ụka is mean to translate something that is in the book. Nwanne bịa ma kpasara gị ụka. Ndị abịrịba na-asị bịa ma kpasara gị ụka. Ịka ụka is to translate ihe dị n'ime akwụkwọ ka emere interpretation of the gospel. Interpretation of the gospel ọ ihe ịka ụka meniri. Onweghị mgbe ọ sị gị jee ebe aha buru nsogbu gị bịa ndị bụ wee jeje onwere ihe afọ. Mmadụ gara n'ụlọ ụka were kii moto ya nye pastọ tata ọ na-agba ụkwụ anyị. After ka o nyere pastọ kii moto ya since 2-3 years ago ọ ka na-agba ụkwụ ana ruo taa. Kama ihe ga-adị mma ọ na-akawanye njọ. Kama ihe ga-adị mma ọ na isi na ụlọ ụka nke a pụta banye na nke ọzọ. Nna asị nsị pụtara ụwa ifugo onye Chinese man si na chọrọ obe na ncharafin baa na grace of God. Inunugo onye Europe si na assemblies of God baa na deeper life. Inunugo no, ị ga na Africa o si na siemens taa ọba Catholic, o si na Catholic taa ọba siemens, o si na siemens taa ọba na nka, o si na nka taa ọba na nka. Nwanne o doghị anya na n'ịma ihe ị na-eme. O dokwara gị anya n'ịma ihe ị na-eme. Kedu ihe na nwanne ọwa a sị na the Almighty, all power belongs to God. All power belongs to God. All power belongs to God. Then what is the case here? Ịgụchesie egwu a ịgụsịa all power belongs to God ị na-amagharị ka monkey. That means nwanne ọwụ na okeke amaghị akpa isi ka ọwụ na mma abalị isi adịghị nkọ. Ọ ihe m na-ajụ ọ bụ na okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma abalị isi adịghị nkọ. Ị na-asị God is mighty, God is every power belongs to God. Ị na-ekpe ekpere
ịkwa this go to nna jika go close to ebe ndị a na-aga chọọchị Pentecostal anọ ihe a na-ekwu n'ọnụ all power belongs to God, and then why are you wasting your saliva? Ka ihe na-waste your saliva then? Why are you wasting your saliva? God created you, do everything, and you wake up and you shout 4 o'clock in the morning you put microphone teta n'ụra, Jesus na-akpọ gị teta n'ụra, ọ na-asịkwa gị binie oge na-aga teta n'ụra, Jesus na-akpọ gị teta n'ụra. Itetasịa n'ụra 7 na-akụ, ọ bụrụ na onweghị onye na-agafe nye gị ego ka ije ṅụọ akamụ na beans, agụụ anyụ ọgha anya ụbọchị ahụ. Ịghọtago? Ọ bụrụ na onweghị onye nyere gị ego ka ije ṅụọ akamụ na beans that morning, ezigbo agụụ agwọ gị ịba, odoge anya na ihe ahụ ị na-eme no wrong direction. Odoge anya na this thing wrong direction. Kedu ka ị ga-esi wee pụta iwuhu birikila ibohu kọtụma ịdịghị mma polisi, ịdịghị mma kọtụma, ịpụta iyiri akwa Jizọs save, gaa na street na-ekwugheri, you waste your days just for nothing. Nwanne eriri ga-eri ezigbo onye eriri eri ka ịbụ. Maka nke mbụ bụ na ịbụ onye nna gị, ihe nna gị na-arụ bụ ọrụ ugbo. Ndị Igbo na-arụ ọrụ ugbo, ịghọtago? E nwere ihe gbasara Igbo ga-adị n'ime akwụkwọ anyị, ọ gaghị adị na public, ọ n'ime akwụkwọ anyị ka ọ ga-adị. Nwanne, ndị Igbo na-arụ ọrụ ugbo, ịghọtago? Ihe eji wee sị gị na Noah bụ onye dị asọ bụ na ọ na-akọ ọrụ ugbo. Ugbo bụ ụgbọ, na-ege ntị, ụgbọ mmiri. Noah na-arụ ụgbọ mmiri, Igbo na-akọ ugbo, ịghọtago? Ya bụ ihe a na-agụ gị na Noah bụ onye afọrọ dị asọ, maka ọwụ na cultivate the mind, ọ na-akọ ugbo. So nwanne, ọwụ na ị bụrụ onye na-akọ ugbo, ịkọpụta nri n'ime anị, otu aha nwatakịrị ahụ esi wee bupụta ya n'afọ ya, ị ga-asa nwatakịrị ahụ ọwụ na ọ bụghị ya, ọ ga-enwe ọbara n'ahụ ya niile. Ịghọtago? Ịkọpụta ugbo na anị, ihe ọbụla ọsọ ya bụrụ, ị ga-esa ya mmiri wee rie. Some of them ị ga-esi ya n'ọkụ wee rie. Ịghọtara? So ị gaghị anọkọta bụrụ mmadụ isi mụ na obi gị nsogbu adịghị n'ọbụ ije ụka. Nwanne, ije ụka bụ ị na-aga ka a kọwara gị ihe dị na gospel na akwụkwọ ha kpọrọ akwụkwọ nsọ nke ha. Ịghọtago? Ndị nwa na onwe gị na-aga ebe ahụ, onye ahụ na-akọrọ gị detin ọma ihe dị n'ime akwụkwọ ahụ. Kedu ihe mere ndị Afrịka enweghị their own Bible? Why do they use Western Bible to preach their own people? Ị na-achọ ịgwa na ha enweghị ike idenwu Bible for their own? Ha ji wee gbara na Israel, gbara na Rome. So ha enweghị ike idenwu akwụkwọ, ordinary akwụkwọ, just to teach their own children. Nwanne, Chukwu anụnwa a na-ekwuri ekwu nwere ebe obi iche, enwere ebe Chukwu, kwasị na Chukwu nọzọ ebe niile. Akwụkwọ ụka niile m gụrụ n'ụwa, I have read, agụọla m Koran, gụọ Bible, gụọ Torah. Ihe m nụrụ bụ na Chukwu nọ everywhere n'ime ihe akwụkwọ niile. Then ka ihe mere na anyị nwa na onwe anyị enweghị ike iji aka anyị nwezie a program ịgwazi ụmụ anyị kedu ka Chukwu si arụ ọrụ? Kedu ihe mere ndị pastọ ndị nọ na Nigeria ji use Bible, Western Bible, to preach the word of God to their own children? So that means enweghị, ịmara na Bible ahụ enweghị onye ojii bụ sent n'ime ya. Then kedu ihe ị chọrọ ka nwa gị, kedu ka ị chọrọ ka nwa gị ti wee filie na ị were akwụkwọ na-enweghị senti dịka afa gị? Onye nwa mere ha ga-echenji afa ha to English name, do you see? Ị mana ọ dịghị a mere ndị Afrịka ga-echenji afa ha to English name because enweghị onye Igbo bụ senti, not knowing na all those osu abụ osu ji na ume na ya na senti ka a na-ekwu maka ya. They don't know. Ha ma ha na all those things will send. That's why ha ji wee sị ka abandon all those names, because ha they have been brainwash. Asagoghị isi na Western Bible. Ndị pastọ anụnwa nọ n'Afrịka na-akọtu, nwanne, all those people were the worst human ever living on earth because ha chọrọ ego. They are materialistic buncoms. How ndị materialism, ha chọrọ ego because ọwụ na ọwụghị ya. Kedu ihe ha ga-eji onye any African man chọrọ i preach about word of God,
he must have his own message from the land. Most message, one, if you preach about word of God from any foreign book, you marry Hinako. You marry Hinako because that book is talking about a particular place. So what about your place? Bible na-ekwu maka Israel and Rome. Go inside and see. Ị gaa n'ime the Bible, ị ga-abụ Thessalonians, ifu Romans, ifu Galatians, ifu Israel. Enwere ebe ifuru ala Igbo ebe ahụ. Enwere ebe ifuru Igbo land ebe ahụ. Iburu na-akpagharị. Ị na-ekwu maka God, you are telling your child the fundamental of human existence is God. Then you na-agwazi your children about their belief, the highest mind of the child, the highest mind of the child. When that no village, no name, nothing about that child in the Bible, that book, and you give it to your child as a fundamental book of life. I were go nwa gị na book of life without send ife anyị anọghị ebe ahụ, ife anyị dị asọ, enweghị ebe nsọ, debe ala Igbo nsọ adịghị ebe ahụ, debe afa Igbo nsọ adịghị ebe ahụ, enweghị ihe dị nsọ gbasara Igbo ebe ahụ. Nọọsọ nsọ dị n'Israel bụ ala nsọ, Thessalonian bụ ala nsọ, Rome bụ ala nsọ, ndị Galatians bụ ala nsọ, mamihe na-akpọ ha abụọ, Paul, James, Silas, ndị a bụ ndị dị asọ. But osu bụ arụ, ume bụ arụ, arụsị bụ arụ, Chukwu bụ arụ, Chineke arụ, ọwụ Jesus Christ saint, God good, Satan black, white God. Iwere ihe a ruo m nso were m mọbọghị anya. Iwere datin ruo m nso amara m na even idiri ịkpọ gị psychiatrist ka agwọ gị ịba because mara ihe na-eme. Iwere datin ruo m nso akpọrọ m gị ndị psychiatrist. Nwanne ọwụghụ maka ihe dị n'akwụkwọ ha. Ihe dị n'akwụkwọ ha anaghị ewe m iwe. Ihe na-ewe m iwe bụ onye ji ya. Ihe na-ewe m iwe abụghị ihe dị n'ime akwụkwọ ha because ihe dị n'ime akwụkwọ ha is meaningful, ọ dị meaningful. Mana ihe na-ewe m iwe bụ onye ji ya. Kedu ihe o ji ekwu? Mmadụ nọ n'Africa, somewhere in Ethiopia, somewhere in Uganda, somewhere in Tanzania, na-agwa ụmụnne ya that na somebody will come to save them from nwa bekee mining. Oh, nwa bekee is destroying our land with the gold mining, petroleum dollar. Oburu Bible esere Jesus from Rome n'aka. The company na mine na his village with the Roman company. Oburu Bible written by Romans, by Constantine, wee na-ekpe ekpere na-asị ka God, the same God that man created, that man na mmanụ na be created this God, the same God ka ọ na-akpọ ka ọ bịa save onye. But all the same that man na-amị mmanụ aha created that thing. That the God who gave this Roman empire power is the God nyere ha the power to take your oil. Same thing na akọsikwana. You got to, so nwanne ihe abụrụ just go and do your own because it's not easy like that. Only easy. You cannot just be angry and get away from Rome God. No. Simple thing ị ga-eme bụ nsọ ala, onye nsọ ala nwanne. Anyị ga-enye gị ihe ọbụla gbasara obi gị. Ihe anyị chọrọ to rest in peace. For you to rest, have rest of mind. Ọ bụ our own intention. For you to have rest of mind. Because that thing agaghị enye gị rest of mind. Ị ga ebe nwanne, ị ga ebe a na-aka ụka, ndị mmadụ na-adagharị. Ọwụ na ị nwere common sense. Ihe ahụ dị normal. Ọ dị normal na mmadụ ga-aga n'ụlọ ụka ebe ọ chọrọ peace, ịhụ ndị mmadụ na-adagharị. Yo, ifuru peace ebe ahụ. Ifuru peace there. Ndị mmadụ na-adagharị. Ebe ọ bụ na any kind of this place you went, a ga-asị gị weta ego. Anyone ị ga ha na there with bring money. Kedu mbọsị? Nwanne, God does not create money. Human being create money for exchange value. You got to go.
mgbe e wetara ụka na be anyị nwaji aka anyị were ego anyị wee rụọ dị ụlọ ụka, anyị rụsịa ndị ụka nara anyị ya, anyị rụsịa ndị ụka nara ọ dị ho ụlọ ụka nara Igbo anyị rụrụ ya, but today ọ ndị ụka na kọsara anyị ụlọ ha niile, ọ bụzi ha ji nwere. ịghọtago, go and verify. Ọwụ ndị Igbo rụrụ ụlọ ụka ha niile dị n'ala Igbo, even some rụrụ with single handed, some with public community. But today now ha eburuchara ha niile. What is the benefit? Is the benefit? Ke the benefit anyị nwetara those things? Next thing ahụ na ke were ụta ndị be si eme migrate to Israel now, to Islam the same way. Go to Ebonyi State, because a gwara na program nọ inside you. Mbọsọ ọ bụla ị like his Christianity, when the next door is Islam or Judaism. Simple. Because your spirit need a program to work. Your spirit need the program to work. You can never deny it. Pure truth. But nna anyị ha nwere program perfect one. Anyị nwa na onwe anyị is incapable of even ndị nsọ ala wetara ụlọ a program. Sị gị, ọ bụghị iwu bụ na ị ga-enwerịrị Baịbụl. Mmadụ one na-eje ụka nwere Baịbụl? Mmadụ one bụ ndị ụka nwere Baịbụl? Ana m ajụ ụnụ. Mmadụ one bụ ndị ụka gụgoro Baịbụl? Mmadụ one bụ ndị ụka n'ime ụlọ gụgoro Baịbụl? So you don't need to have Baịbụl bụrụ onye nsọ ala. Ị nwere n'idiri iwu onye nsọ ala nwanne. Nsọ mmadụ jụọ gị, anyị ga-ewepụtara ụlọ akwụkwọ. When the books are ready, you have them. But for the moment, good. Mmadụ jụọ gị, nwanne asị na ha na-ewu Christian, asị na na-ewu Islam, asị na na-ewu Judaism. No, ọ bụ disgrace to you, to your ancestors too. Ọ bụ a disgrace to your race. Gwa ha na ịbụ onye nsọ ala, ọ jụọ gị gịnị bụ nsọ ala, isi adị iwu onye holy, you are an angel, iwe holy. Holiness, ọgwụkwa ha n'ọnụ, imepụta ya n'omume. Ị ga-enwe more integrity and more respect. Because kedu ihe nsọ isi anụnụ nwere onye dị asọ ume, nunu nwere onye dị asọ osu, unu nwere dị asọ osu ji. The man onye ọcha ahụ ma onye Arab ahụ ma onye China, ọ ga-adị interested to know more about you. Ma isi a na iwe Christian, ọ gaghị ajụzi gị the next question. Ọ ga-ama na iwe furu efu. Isi a na iwe Christian, ọ ga-ama na iwe furu efu, because there is no more question. Because onye China adịghị agaghị adị proud to tell you na iwe Christian. Onye China agaghị eme, because ọ mana Christianity is Western religion. He knows. Onye China agaghị asị gị na ya wee Jewish man, because ọ mana Judaism is a European religion. You got to. Onye China agaghị asị gị na ya wee Muslim proudly, because ọ mana Arabs. Ọ ga-asị gị na ya wee Buddha, because ọ mana Buddha is Asia. Ọ dị okay, satisfied with it, because ọ chọrọ protect his own integrity. Ọ chọrọ protect integrity of a Chinese man. But onye ojii enwere integrity, o nwere self esteem, o nwere respect for himself. That's why ọ ga-eji apụta evening na-achọ ime gị intimidate with because you mara ihe bụ God. Because ndị mmadụ na-ekwu God, they don't know what it is. Ọnwụ na ịma ihe bụ God, you can never open your mouth and say that you worship foreign God, because you mara ihe ọ bụ. That's why God cannot help you, because you mara ihe ọ bụ. Had it been you know ịma ihe bụ Chukwu, ị nweghị ike isi na ị na-efe Chukwu ọzọ, ị na-akpọ isi ala nye Chukwu, ị na-amara ebe ọ nọ nke mmadụ nyere gị baa ya afa. Igbo, ị na-asụ Igbo na kedu ihe ị nwere ike ịma n'ụwa ma karịa ihe nna gị gwara gị? Nna gị agaghị atụrụ gị asị. Onye ọbụla n'ụwa ga-atụrụ gị asị, mana nna gị enweghị ike ịtụrụ gị asị. Ka ego si dị gị, nna gị ga-anọkọta nnọọ were gị tinye ndị iro n'aka. How do you think? Onweghị ebe ọ na-eme, and onweghị ebe ọ mepụrụ, onweghị ebe ọ megoro, and enweghị ebe ọ ga-eme. You got to go. So the first of all, to appease your own, those people before you, your own fathers, you got to go onye nsọ ala. Because from that moment, your business, whatever you name, ebidogodi wee, because a ga-amagodi gị ọra, amasị aga ọra, ejizie wee nọ wee kpuchapụkwazie ihe ọjọọ imekọtara. You got to go. Ikwere na nsọ ala, ha ga-ebugodo ụzọ
kpochapụbagodi because a ga-akpụgodo arụ gị na ma ihe imekọtara sinsi imebere iberibe akpụkọtachisia ya ekpofuo before ihe ebidozie na-agachigazi n'ọfụma ka o kwesịrị isi wee dị. Nwanne ọsọ gaa na assemblies of God, nothing. Gaa grace of God, nothing. Gaa Judaism, nothing. Gaa anywhere in the world, nothing. The only save is Nso Ala. Nso Ala Igbo. Because ala Igbo, nwanne kedu ihe mere Africa ji wee na-acha ọkụ karịsịa anywhere in the world? Why? The reason why Africa ji acha ọkụ karịsịa anywhere in the world, anwụ na-acha na Africa always. Sun is life. Ebe ọ bụ na anwụ anaghị acha, gather place, suicide no ebe ha dị too much. You got that? So number one godi before ị na-ekwu godi si na enwere ihe m chọrọ n'ụwa, nwanne onye ọbụla chọrọ nụ for justice ọ ga-abịa with equity. Ị ga-abịagodi with equity nsị aka m dị ọcha. Nwanne any religion na-anaghị preach this thing is fake. Any religion na-anaghị preach ihe is fake religion. Don't ever go there. You got that? Don't fake go. Kwụba aka gị ọtọ. Kwụba aka gị ọtọ. Nna gị gwara gị sị kwụba aka gị ọtọ. Gịnị bụ 11? Gịnị bụ 11? 11 ahụ na-afụ 11 ahụ kwụba aka gị ọtọ. Ịma na 11 bụ 2. In Roman language 11 bụ 2. Ebụọ aka efuru aka na-abụkwa ọtọ bụ ihe a. Ndị English na-asị parallel straight road, 2 straight roads. Ịghọtago? Fụ na-aga ihu ofu na-aga azụ. Kwụba aka gị ọtọ iti mba. Ị na-agbagharị. Mee ka igbe eje akụfecha ụdara awụ. Akụfesịa ọdara awụ. Agbara aka na-azụ ana ndị jiji a na-akọnye. Ịgbara aka na nwanne enweghị ike mgbe m na-akwụ evili ndị machiri asị ọkwa nwere obi gị a ọya nwe dị anị ọ bụghị the body. O nwere ihe dị because obi gị kwụsị ha na ahụ ga-ada repịasịa. Obi gị kwụsị, the heart stop breathing now. Nwanne iwe ozu nwụrụ anwụ. Obi gị kwụsị 1 short minute pịa iwe ozu nwụrụ anwụ. Go and verify. So the land belongs to the heart, not you. So inweta obi gị inweta anị gị. Ọsọkwa gị ihe ọ sọrọ gị mee n'ụwa so na nso gwara gị nwanne nwere ihe ị na-enweta. Quote me anywhere, I will tell you reason why nwere ihe na-enweta because anyị Igbo jụrụ gị ajụ. Onye mere iji aga eri ka ị na-aga. Ị nwere ike iche na ihe ị na-achọ wụ enyemaka. Nwanne eri ka mmadụ ị ga-eri. Mmadụ ị ga-eri mma na nnukwu Igbo ị na-aga eri ka ị na-aga because for you ichegbu na enwere ihe ị na-eme because all program virus mana onye virus nọ n'ime onye ara ama anya na-apụ ara mbọsị ọ bụ na onye ara mara na-apụ ara ya na kwụrụ mbọsị ọ bụ na onye ara mara na-apụ ara ya na so na hazi agụ ara. So ihe mere ndị a na-erugharị kpakpando na-erugharị n'ọzara ịghọtago. Mbọsị ọ bụ na ị ma na ị na-agha ara from that moment ị kwụsị ime iberibe ara gị anago simple. So until onye ọbụla na-ekwu maka ana Igbo ịdị mma ọ bụghị onye nsọ ala nwanne hapụ onye ahụ onye wayo. Quote me right. Onye ọbụla na-ekwu maka ana Igbo ọtọkwa ya hụ na ọ na-ekwu Igbo asịghị ya asamọngas na ọ bụghị onye nsọ ala nwanne hapụ onye wayo. Ọ bụrụ na ọ bụghị ya jụọ ya kedu ihe bụ your intention. Nwanne ị gaghị agbara aka lọv gbara aka nwaanyị is impossible. Ị nweghị political power, ị nweghị spiritual power. Spiritual power akwụkwọ ha nke ndị na-egwu wayo na ndị mmadụ ị ga-arụ ha agwụ. No. Either you have one, ị nweghị inner power, ị nweghị external power, ị nweghị political power, ị nweghị ekwu even the right of righteousness. Ị nwere. Where are you then? Then how can we trust you that na enwere ihe ị ga-eme nwụrụ ndị Igbo? Ọ dịghị possible. Ọ dịghị possible. Nwanne because anyị nwawo ndị Afrịka nwere ka anyị si afụ anyị na-afụ ụwa a kind of onye mere ike ya ọna ịghọtago onye mere ike ya ọna mara na onye ọbụla jebere ihe nyuchie nsi ụzọ ọ na-ezu ji
onye ọbụla jebere ije, ndị Igbo si ijebe ije nyuchie nsị ụzọ, ị ga-ezu ijiji life and direct. So ọ bụ ijiji ahụ ka ị na-ezuta. Enwere ihe mmadụ na-akarị akarị. Ndị nsọ ala anyị akarịgo. O nwere ụdị okwu a na-eme ekwube, anyị akarịgo ya. Anyị akarịgo ya. Anyị anaghịzi ekwu okwu apụtara Naijiria abụrụ nsogbu onye ọbụla. Enweghị obodo bụ nsogbu onye mmadụ n'ụwa. You are running under virus. Obodo niile nwere ya. Obodo niile nọ n'ụwa nwere ndị nkịtị. They always have. Obodo niile nwere ya. Nwere ndị a na-aba Emeka ha too. O nwere ndị afa nna ha bụ otu agwụ ha too, si na ha achọzighị ịzụ otu agwụ, ha chenji afa ha tụwa afọ ọzọ. So that means to show you afa is nothing. O chenji ezo afọ ọzọ, that means name is nothing. So for ya na that the problem of name. Nigeria system adịrọ mma because nge nwa na onwe adịrọ mma because ọ ngwa produce the system that is hurting you. Ọ ngwa produce this aba arụ na-eme na Nigeria. O ruru ndị Hausa, ruo ndị Yoruba, ruo ndị Benin, ruo ndị Igbo. Onye ọbụla nna dị confined environment wa arụ ka ọ bụ arụ. Onye ahụ bụ arụ. So onweghị mgbe ị ga-anọkọtasị na Chukwu ga-ejọzụ tati ụfọdụ na okesie gị detinye gị ebe ahụ asị ka ọ bụ asị. So the only option ị nwere ọwụ na ị nọ na ị na-ata afụfụ, ị ga-ebugodi ụzọ give godi up as a self, jụgodi mmụọ gị ajụjụ gị na mmụọ gị richizi agreement ife pụta mmadụ nwere ihe mmụọ gị gwara gị mee. Ọ bụghị nọkọta nnọọ iji ọsọ mapụta na-akọtu mba, ị ga-ebugodo ụzọ kpụgodo arụ n'onwe gị because ụka niile nọ na Nigeria 99% of ụka na Nigeria fake. 99.9% of ụka in Nigeria Africa fake ego. So onweghị, that's why ihe anaghị adị mma because the corrupt mind asị na onye ahụ onwe onye ahụ elie. So corruption do everywhere. Put in the even na your house, mmụnụ ga-asị gị jee butere ya ego. Mmụnụ is corrupt, mpụnụ is corrupt, nwanne gị is corrupt, everybody is corrupt. Not the government is corrupt, the people are corrupt. Ị ga na-agwa mmadụ eziokwu, ọ na-achọ ka o si the back door. Ị ga-agwa nwanne gị eziokwu na nwanne gị maa na eziokwu. Even your brother na-eme insist sikwa ka o si the back door. Nwanne gị nwoke ka o si back door gwa your brother. Ị gwasị ya mmụnụ ga-asị gị na ya mana ụka bụ asị gịnị bọtụ ahụ gịnị. Kedu onye n'ime anyị ndị Igbo na-asị? Enwere ndị Igbo ị ga-aba ịjụọ na si ya kedu ihe mere unu ji aga na Judaism, onye gị answer odo ga ya na onye adị corrupt. So because of this thing you want to go to Judaism, this man onye a na-atụ asị na ọ na-atụrụ onwe ya ịchọrọ ije na Judaism because ịchọrọ ịtụ asị nezie n'anya ọkwa ka ebele ga-ejeje ọmahị ịchọrọ idisivu ndị mmadụ na-agba nne cheki n'ihe a. The same thing na-eme na family everywhere. Mmadụ ga-eje n'ụlọ ụka egbe ya na disi pastọ anaghị eme, ọ sị gị mana gịnị? That means ịma na this thing abụghị eziokwu, then why doing it? Kebere ihe na-emeri ya ime na-eme okay. O nwekwara ndị na-ekwu okwu maka freedom na ntị ya nwanne ka ekwe ihe a na-emere destiny. Ọ sị na ya mana anyị mana ọhụụ eziokwu mana gịnị kwanụ ka ezi ihe dị mana dị ka ihe ọ bụzi ka ihe mere ọnwụ na anyị chọrọ destiny. Why don't we go and get it and take it? Kedu ihe mere mana why do we ka ihe anyị atụrụ onwe anyị asị nwanne ọnwụ na ya chọghọzi nọ n'obodo a ka anyị pesa this place. Dede ka ihe a na-emekwe na masaji okwu na-eme mana gịnị? Ọnwụ na ị chọrọ ịnọ ebe a nọdị, ọnwụ na ị chọghọ dị nọ ime ihe na do something. Ọnwụ mana gịnị kwanụ? Anaghị m aghọta ihe ndị a na-ekwu. That is why the place is corrupt. Ọ bụghị ya nothing. Ọ ka ọ dịbe oke ka ọ dịbe ọgụnọ. Even that old man na-achị ụnụ the same character ahụ nọ gị n'ime nọ. Ị ga-asị the man nwanne you are old enough na ị kago nka
hapụrụ young people this place ka ha chi ya ọ sị gị yes I am old but gịnị what is but there but what ije jụọ gọvanọ you dịghị capable of having this place ọ sị gị but you know na you know what you know what you know what ibunye mmadụ ahịa ije ị na ya ego iruo ebe ahụ nwanne ka egbe ndị ahịa ọsị ọ bunyere ya mmadụ ha enyebeghị gị ego ọsị gị ha enyebeghị ya ego isi awaghị kwara kwasị nga ebunyere mmadụ n'aka ọsị but you know Nigeria na you know Nigeria gịnị kwanụ ebinyere m gị ahịa ka inye m ego mbịasị ị na gị ego isi m but you know Nigeria you know na look kewụrụ ihe bụ ihe odo oge anya na onye ọbụla nọ ebe a dị corrupt. That is why we say nsọ ala we free your mind all those agwa ọjọọ niile a iwere emepe dosbin ganye ya n'ime. So mgbe ahụ mmadụ bịazie jụọ gị ajụjụ ihe ahụ i kwuru ka ị mere irukwa echi ọ bịakwa ege na ọ jụọ gị ịgwa ya ofu ihe ọ bụghị ọbịa taa jụọ gị ikwu ọzọ echi ikwu ọzọ nwanne echi ikwu ọzọ ọnwụ nwere isi ọnwụ na ị gara ihe non profish aha gaghị na dosbin ha ya esi nwanne ihe sikatara gị ike o siere gị for the meantime period case close. Ihe sikatara gị ike o siere gị for the mgbe ahụ hapụrụ ihe ọjọọ ahụ o siere gị jos fụ mgbe ahụ hapụrụ ihe ọjọọ ọgwụna later things will change. Simple. That because ndị are ready to give up nonsense. Ha adịghị ready to give up nonsense but they will cry off. You got to go. Ị chọrọ ịhapụ ihe ọjọọ but after you complain gịnị kwanụ ị na-eme hard man fast guy smart guy nwanne a sị na ofe aratara na ahụ okike anaghị eju afọ a na-ebuga ya eje Amerịka pasmaga nwanne ada ebuga ya eje Amerịka e nwere ndị na-ati movie na Nigeria ndị ahụ enwekwe paspọtụ mana ife a ka a na-asụ American English na movie like this ị na-asị ma ha obigo America nwanne ada ebuga ya eje America iru America guys akwụsị gị iru America if that is gbagbuwe guy ihe na-enye ndị be anyị nsogbu na Africa ha na-eme na ha ama guy ịghọtago ha na-eme ha ama guy ọ dasịwa o ji eme ha gba tiketi jebe Thailand jebe Malaysia ha che na na-eme guy ebe ahụ nwanne ebe ahụ abụrụ dị guy ka a na-eme dị ichi ịrụ guy gaa America if you stand in Chicago 5 minutes then mara na mmụọ na-atụrụ gị asị onye nọ America go to Chicago nwanne jee na Chicago mee guy igo ozu nwụrụ anwụ ịghọtago igo ozu nwụrụ anwụ pịọ ekirịta ife na abụ so ada ebuga anyị eje America ụmụ ibe ihe mere anyị ji ata ahụhụ na Africa wụ na nwanne anyị na watch too much Hollywood movie. Anyị na watch too much Hollywood movie coupled with this nonsense Western religion nonsense. Onye a tinyere anyị na nsogbu anyị ji na ndị na-eti isi anyị na-achị ọchịchị since 1958 the worst place in Africa n'ugwu Hausa ka ọ dị the most wretched place in the world n'ugwu Hausa since 1958 ka ndị achịbara ọchịchị gịnị eji eti isi anyị ihe etitere n'isi anyị legodi ndị Dubai na-eti isi anyị ọkwa the same Koran ha ji ka ndị Dubai ji ọkwa the same Koran a ndị Saudi Arabia ji ka ndị be anyị na-eti isi ana ji kedizi ihe mere nke ha ji dịrị iche that means dakwa gwara m na-agba ihe dị n'ime akwụkwọ ahụ nwere ihe ọ na-ekwu maka ya ọ na-agwa gị somebody somewhere living in Mecca making Mecca great making Mecca powerful place and ibutezi ego na Africa ị gaa na Mecca jedosa ya si na-eje pyramid ị na-eje pilgrimage. Gịnị mere ugwu nsọ n'ọlụ? Gịnị mere igbu ukwu? Ebe a na-aga n'Israel na-akụ isi n'ahụ aja ebe ahụ ka ama Igbo mma, ebe ahụ ka ugwu ịtọ mma n'Enugu, ebe ahụ ka Nsụka mma. Kedu ihe anyị ga-eje tụfusie ego na ịma pilgrimage anyị gọọmenti na-ewepụta 700 million
for pilgrimage to Mecca and pilgrimage to Israel every year. Imo ego one a na-akwafu every year to pilgrimage na Mecca, pilgrimage in Israel. Ị na-agwa m na isi dị anyị mma. Ị na-agwa m na isi dị anyị mma. Mụnụ ga-atụfu ego ọ ga-eji wee nye ụmụazị nnukwu ụmụazị akara na-acha ebe Jizọs zọrọ ụkwụ. Nna nwanne, ebe Jizọs zọrọ ụkwụ, what does that matter? Ebe Mohammed biri aka, kedu ihe ya nwere ike ime na Nigeria economy? Kedu ndị na-enweghị ọrụ, place ndị enweghị ọrụ, enweghị ọkụ, enweghị ụzọ? Ị na-agwa m na anyị na-eje pilgrimage somewhere. Nna nwanne na ọ dị ka in fact a ga-atụ anyị ịga. A ga-atụ anyị ịga because anyị emerụ n'ebe onye nwe ụlọ ga-ama. Ha ga-adị proud gaa na news o public news si na enwere budget for 700 million for pilgrimage. So ị na-agwa m na my own ancestor, my fathers does not have a holy place. Mana ewepụtare something, ewepụtare Ghana British Museum, there is no one single British artifact in that museum. Okay, if you go to any Western America, all the whole artifact in the museum na Africa, God, then why don't we have a pilgrimage in this? Why don't we go pilgrimage ebe si wee wepụta those things? Ị gara na Jerusalem to pilgrimage, show me one single artifact from Jerusalem. One, I will resign. One single artifact from Jerusalem. I close this radio. Tell me one single artifact from Medina, Mecca. I close this thing. One single one. I mechie radio. Ka ezi ihe unu na-agara ebe ahụ for pilgrimage. Nwanne ihe akwa nkwa agha aka ngosi gị ebe gada. Gaa na the whole world, all the whole artifact is in their museum. If 100 ebe ahụ ị ga-afụ nke ndị Africa. Na South America, all the whole artifact na South America, go and look their nose. Big nose, big ears. That means all ndị ojii. Tutankhamun, Tetuankara amamiya na-akpọ ya akpọ na Mexico. Go and see them. The Mayans, go and see them. The original Aztec, go and see them. The Moors, go and see them. But anyị nwa na onwe anyị enweghị one single pilgrimage. So what? We will give you one. Anyị ga-enye gị na pilgrimage na Leja. Anyị ga-enye gị pilgrimage na Igbo Ukwu. Anyị ga-enye gị pilgrimage na Ugwu Nsọ na Ọlụ. Anyị ga-enye gị pilgrimage na Amụ Igbo. Anyị ga-enye gị pilgrimage na ebe ọzọkwa. Aka ha nkụ n'ugwu atọ ebe e nwere nsude pyramid. Anyị ga-enye gị pilgrimage na Nsụka. All those ancient Igbo, because anyị bụ ndị Nso Ala. Our own ideology is deep rooted in Igbo land. So our holy place in Igbo land is our holy land. Ala Nsọ bụ Igbo land for us. Nso Ala is our belief system for us. So ihe ọ bụla gbasara Igbo, tourism bụ na ala Igbo ka anyị ma. All the whole waterfall nọ na ala Igbo, ọ bụ our own. Ọ bụ ihe anyị ma as a life. Not Israel, not Rome, not Mecca. No single God from there we know. We only know Chukwu, Chineke, Amadioha. Simple. Onwezi ọzọ. Any other God we don't know. You got to go. Enye amarazi. Because ihe anụnwa bụ confusion or virus. All this thing bụ virus. Ịnọkọta ị na-agwa mmụọ maka Chukwu, ọ na-agwa gị maka Jizọs. Kedu ihe mgbe na mmụọ na-enweghị ike ịkpọ Chukwu? Why must the mmụọ call Jesus? Ndị Igbo si ala, Nsọ Ala. Kedu ihe na-akpọrọ ala? Ịmụ ha na ala bụ ala ka ha na-ekwu maka ya. Don't you know? Ị na-anụkwa Igbo? Gịnị bụ ala na English? Ala means ala. Ala. Nsọ Ala ka a na-ekwu. Ha sị gị nna nwanna achọghị m ị na like iri information ebe a. Ha sị gị ala ụwa kụba arụ. Ala kpụba arụ. Ala na-akpụ arụ. Ndị Igbo sị gị tụlitebe ha o ala, tụlitebe ndị arụ o, tụlitebe ha o ala, tụlitebe ndị arụ, ma ndị na-eme njọ ma ndị na-eme mma, ala tụlitebe nụ ha o.
onweghị onye muslim nwere ike ịgwa gị ihe bụ ala ụwa kụba nwanne ịgwa m I close this today. Ha nwere ike ịga na Google de nonsense. Ha nwere ike ịga na Google si gị definition of ala ụwa kụba. No, ala ụwa kụba arụ means ala na-akpụ arụ, because ala na-akpụ arụ nwanne ime ọkwapụ gị ọkwa na gị Jerusalem, ọkwa na gị Rome, ịkụkatị ya ninja ọkwa na gị Abuja ma Lagos, ala na-akpụ arụ, ọ na-hazi akpụ arụ tata. Ichere ihe na-eme gị gba aka, ichere ihe na-eme gị gba aka nwanne, ihe nwatakịrị fụrụ rie enu osisi, okenye nọ na nene, ihe nkịta fụrụ na-agba ụja, ewu afụ ga na-esi ala tụlitebe ndị arụ, tụlitebe ha ala tụlitebe ndị arụ, ma ndị na-eme njọ ma ndị na-eme mma, ala tụlitebe nụ ha nwanne. O megị taa, o meechi, o megị n'izu, o mee n'ọnwa, ọ ga-abụ gị ike. Ala na-abụ mmadụ ike, ala na-abụ ike, ọ ga-abụ gị ike, ọ bụọ gị ike nyaa. Ala na-abụ ike ịmahụ nwanne. Were ofu ọka iche ịma ihe na-ekwuru, ofu mkpụrụ ọka tụọ naanị opuo. So ịtụnyere ihe ebe opuo, ịmaha na enwere pawa nọ dị ya, icherekwa gị mma. Ebe ịtụnyere mkpụrụ ihe opuo, ịmaha na ọ nwere force. You don't know, because we have been deceived and bamboozled. I were mkpụrụ tinye n'ime ala opupute, ịmaha na ike nọ ya. You don't know. Ị na-eme arụ, mebe arụ. Nna gị atụọrọ gị asị Igbo language bụ fundamental original language, so ihe ọbụla ha na-agwa gị bụ real life. Ọ sị gị nsọ maka na ala bụ soul, ala bụ soul. Ha ji wee sị gị erikwene the fruit in the middle, because the fruit in the middle begin to divide your mind. Don't divide the mind. Ọ sị gị don't divide the child, don't divide the child. Ha gwara na Solomon's book, don't divide the child. Erine mkpụrụ dị n'etiti ndị Igbo ji wee sị gị ịfụnanya, ịfụnanya, because love hot. Ọ gwara gị agwa, once you love something you will die. Death came from love. If you love, you die, because all ihe na-atụrụ egwu ọnwụ, because you love life. If you don't love life, you don't fear death. You love life, you fear death. The source of death is love, period. So nna gị gwara gị ihe niile na-agwa na nsọ, ala dị nsọ, is holy. Go and do your own research, because ihe ọbụla m gwara gị ebe a, go and verify. Ala means soul, soul. That's why ha ji wee sị gị na Allah is God ndị Islam, because Igbo language dey interpret isi ala. Simple, because na ha dere in Islam. Go and read it in English ka ịhụ na ọ bụ Igbo ka a na-ekwu maka ya. Nwere English nọ dị ya, nwere agba Arab land na ebe ahụ. Ịkọtago akọpịrịcha Igbo language ha je mee interpret buru bịa na akọrọ m tu. Gịnị bụ ala wakụba arụ? Gịnị bụ ala wakụba arụ? Gịnị ka ọ bụ? Nothing. Ala na-akpụ arụ. Ọkwa kemgbe ha na-ekwu ya, kedu mgbe ndị Islam ji ekwu ala wakụba arụ? Kwa mgbe ha ji ịkpụ arụ, ọkwa mgbe ha ji ime ihe ọjọọ, ọkwa mgbe ha ji ịkpụ arụ ka ha na-ekwu ya. Kedu mgbe ha na-ekwu ala wakụba? Ọkwa mgbe ha ji ịkpụ arụ, ọ mgbe ha ji ije ime ihe ha fili na ọ dị against their belief system ka ha na-ekwu ya na ala na-akpụ arụ, na ha na-abịa ịkpụ arụ n'afọ ala, ha na-abịa ikpụ arụ n'afọ ala. Ihe ha na-ekwu, go and do your own research, go and verify, jee verify ya. Ha jere ịkpụ arụ ka ha na-ekwu the thing. Simple. Abịakwa na-akọ nwanne Igbo wu super. Ịghọta asụsụ Igbo nwanne ọ bara gị uru, ịghọta asụsụ Igbo ọ bara gị uru. Igbo bụ alaeze a na-ekwu maka ya, alaeze a na-ekwu maka ya n'ụwa ka ọ dị. Alaeze a na-ekwu maka ya n'ụwa ka ọ dị. Ọ bụ ndị Igbo bụ only people bara God Chineke. Chi na eke, psycho and dynamic, creation and mode, destroy and create. Yes, ha gwara gị sị gị na ọ bịara ịzọpụta ndị mmehie
ka ọ ga-eche ajọpụta ndị mmehie ọ ga-agba ha ọkụ na renew ha because chi na-agba ọkụ eke na-eme odu ndị Igbo sị gị na enwere eke na-akpụ diamond n'ọnụ allegory of Igbo ọ na-akpụ diamond n'ọnụ o ruo enwere ebe o jere na nke na n'ụlọ o jere o dose diamond ya ka o jee kpaa nri nwaanyị ahụ eburu ikwe ịma ihe ikwe meniri na n'ọnụ Igbo ikwe bụ ihe ji asụ nri kpuchie dị diamond eke ahụ abịa pịagide dị ọdụ na dị ikwe ahụ pịagbuo onwe ya ọnwụọ ịghọtago so iwọchị ya dịsi Igbo allegory mara na ndị Igbo ma bụ machasị about life even deeper ime ndụ karịa ndị ọzọ niile ịghọtago ha na-ekwusi maka nke ha mana iwọchị ige ntị n'onu Igbo nwanne ịma na Igbo dị omimi ige ntị n'onu Igbo ịma na Igbo dị Igbo abụrụ asụ Igbo awụsụ ndị mmụọ Igbo asụsụ a na-asụ bifo ụwa apụta bifo mmadụ apụta bụ Igbo ka a na-asụ even mgbe enwebeghị mmadụ Igbo ka a na-asụ dị ya bikos onweghị ka ụdị asụsụ a ga-esi wee dịnwụ n'ụwa Igbo ka a na-asụ hapụ na a na-ede na Latin a na-ede na Latin taa mgbe ndị ochie ọwụhụ Latin ka eji ede today all translation into Latin ka anyị na-edezi today the original ọbụghụ Latin ịghọtago bikos onweghị ka mmadụ ga-esi wee sụọ ụdị ụmụrụ ụdị Igbo a ga-eme asụọ ị na-asị nwanne with this kind meaning not dangerous to a child eke bụ diamond ụnụ ama ihe ha bụ pineal gland the pineal gland ka a na-ekwu maka how can nna gị ga-echi wee kwuo ụdị okwu a na eke bụ diamond nwanne the real eye nọ n'ime ebe a all the mind bụ the real eyes not the projection ihe ifro projection that's why eji use it for media propaganda because all represent the propaganda all visible light all represent the propaganda proportion that is why eji use it for media propaganda what bekee understand these things that's why image matters a lot to the mind because image na replace what is been there before or replace it with image to create a new imagination to your brain before you mara ihe na-eme atịwa mgbe ibido mebe mbe iberibe before you mara ihe na-eme ịghọ onye iberibe ịma na transform go gari format go gị so ụmụ ibe nsọ ala Igbo onwezi anyị nwere onwe anyị achịgo ezi igwe Chukwu meghere anyị ụzọ nke igwe o meghere anyị ụzọ ndị nsọ ala anabago unu ga-anọ ọma unu n'anya ịghọtago ị ga-anọ na-achọgodi n'ukenu ịma anọ dị n'uke anyị ọkụ nwere ala Igbo ahụ anyị ga-akpakọrọ ya akpakọrọ anyị ga-eme ya mkpakọrọ nwanne jidenụ the gọọmenti nsogbu adị unu ga-anọ otu a ndị Igbo nọ n'ọkwa ga-abịa na-ayọ ndị Igbo ndị nsọ ala ha ga-awụgodi before ha ga-awụ ndị nsọ ala because ọ ha wụrụ ndị nsọ ala the redevelopment ebido nwanne onye ọjọọ can never give you what is good onye ọjọọ agaghị enye gị ihe dị mma never ever so onye ọbụla ga-enye gị ihe dị mma bụ ezigbo mmadụ so unless ma ị nwere onye nsọ ala as a governor that means ọ ga-enye gị because ọ ma na ala dị asọ to start with onye na-edebe ala nsọ onye kwere na ala Igbo bụ ala nsọ ga-ewere ego jee tinye na Switzerland asị onye kwere na ala Igbo bụ ala nsọ a ga-ewere ego jee tinye na-arụ refinery na ka ha na-akpọ ebe ahụ na Dubai ọ na-arụ bank na Dubai so nwanne enwerezi otu ọzọ esi eme ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe period enwerezi otu ọzọ anyị nwa na onwe anyị ewu ndị nsọ ala Igbo ka o si ebe a banye tata ka ị mara amara anyị nwawu ndị nsọ ala Igbo anyị kwere na Chukwu Igbo anyị kwere n'ihe niile gbasara Igbo nwere ihe bụ ihe ọjọọ na Igbo mmadụ bụ ihe ọjọọ andị mmadụ nwụ ha ana nke ya agaana ihe anyị nwa dị ndụ nọzi bụ ịkpụ arụ nke ahụ metere emete kwapụ ya n'ụzọ ka ndị dị ndụ bụ ụzọ bie ndụ ịghọtago ihe anyị nwa nọbụ nwanne ịnyụchie nsị ụzọ ị ga-ezu o metere buru ihe onye metere o were isi eburu ị gaghị ata ahụfụ onye ọzọ ahụfụ ị na-atachite nke metere ụnyaahụ onweghị onye na-anwụchitere mmadụ ọnwụ onweghị onye na-atachitere mmadụ ahụfụ ọ bụla ị tara n'ụwa bụ ihe ị metere onwe gị nothing ahụfụ anaghị eme nchi ya anaghị echi ya ahụfụ echi ya so onweghị mgbe m ga-asị na Igbo na-ata ahụfụ gọvanọ
na-eri ego eburu ego arụ ụlọ. Ọ naghị ata ụdị ahụfụ ahụ na-ata, mana n'ime obi ya ahụfụ nke edịara ya. Ahụfụ onye ọbụla abụghị ofu. So nke ahụ ị na-atara onwe gị, ị na-atara ya onwe gị, ọ bụghị onye ọbụla. O nwere ndị bi Lagos bụ VGC container 200 a na-abata everyday na Lagos, ndị Igbo na Abuja 200 containers every week. So ahụfụ gị na ahụghị ofu. O nwere ike ọ na-ata nke na ụdị ọzọ, ị na-ata nke gị na ụdị ọzọ. So ị nweghị ichezi na Igbo na-ata ahụfụ ile general form. No, nwanne, iwuru onye nsọ ala, afrigo gị. Iwuru onye nsọ ala from that moment i kwuru n'ime mmụọ na eziokwu. From that moment your own is being freed. Ifrigo ozi process ka need to begin to wash you. Saga ezigbo arụ because isi na dustbin pụta. Asaga ezigbo arụ, sapụsị ya nonsense nọ gị n'isi. Ịdịkwa asọ ka ị kwesịrị ịdị. Nna gị dị asọ, nne gị dị asọ. Ọgwụkwa ha nke ndị a na-eje ụka, nke ndị a na-ekwu mgbe ndị gboo. Ndị nna nna anyị ha dị asọ, ndị nne nna anyị ha dị asọ. Sọsọ ndị Igbo na-eyuzu ndị mbụ. O nwere ebe ọzọ nọrọ eyuzu mbụ. Ọ na-amanye mbụ. Ịbụ asọ. Kedu ihe ụda atịrị? Onye mbụ, onye bidoro ihe, ịbụ ihe, onye mbụ karịa. Ndị Igbo na-eyuzu okpokpo asụsụ. Ndị Igbo na-asụ okpokpo asụsụ. Ọnya ka mmadụ ga-enesi anya na-asụrụ mmanya oyibo. Ịma ihe a na-akọ na English. Ma ihe a na-akọ na English. A na-asụ English. My daughter speak good English. Oh, she learned it from this Disney World. Disney World. My daughter watch this Disney World. She speak good English. And so what? And so what? Ọ na-asụ gịnị mezie? Ọsụsụ oribekwe nni o. Ọ na-asụ good English. Nonsense. Ebe nwanne ebe zoro ihe eji wee kee ụwa bụ n'Igbo ka ọ dị. Mụnwa na-agwa gị enweghị company a na-akpọ Igbo. I don't own any company called Igbo. No. So onweghị any benefit isi ọwa ikwere n'ihe a na-ekwu na enweghị benefit. Enwekweghị ebe edere ikwere ha na destiny money will go into my account. Ọgwa ha eziokwu. Ịghọtago? So anaghị m elesi gị ọgwụ ọbụla ka igoro. Anaghị m asị ikwere ekwe n'ihe m na-ekwu. No. Sọsọ ihe m na-ekwu bụ na ndị nna nna anyị ha si mụ kpọkọta ndị be anyị ọnụ tụwara ha eziokwu a ha nyere m sị m tụwara ụnụ. Eziokwu aha bụ nsọ ala Igbo. Na ụnụ kwere nsọ ala Igbo na ha ga-enyekwa ụnụ onyinye ahụ ha nyere ụnụ na mbụ. Na ọha nwa napụrụ ụnụ ike ahụ. Ọha nwa napụrụ ụnụ ike. Maka na ha kere ọfọ. Ha kesịrị ọfọ desa ụnụ ewere ọfọ aha tụfuo. Nye ka anyị ji wee bido taa sị na anyị na-ekene aka kere ọfọ. Kene ndị mbụ. Kene ndị ọkpụ na ndị egede. Ọ bụ ihe a ka nwa bekee na-asị n'afa nna na nwa na mmụọ nsọ. Period. Ọ bụ anyị nwa kirie anyị nwa bekee many of them amara ihe bụ n'afa nna na nwa na mmụọ nsọ. Ha mụrụ ndị niile ndị Igbo na-eje ụka ha gwagodi m what is n'afa nna na nwa na mmụọ nsọ. Ha gwa m ihe bụ n'afa nna na nwa na mmụọ nsọ. I want to know. N'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ ndị siemens. Kedu ihe ọ bụ? Bata aga m agwa gị ihe bụ aka kere ọfọ. Gwa gị ihe bụ ndị mbụ ndị ọkpụ na ndị egede. N'ọwụ ya wụ Session of the Cross a na-ekwu maka ya. So ọ ka mma na ị gara na nke ruoro gị aka nwanne. Nke aha nyere gị wụ ọnọ nse eru aka ebe ọ na-eteka. Nke aha wụ ọnọ nse eru aka ebe ọ na-eteka. Asị ọ na-agụ na ọ bịago na our own Messiah bebe. Igbo Messiah will come. Nke ha abịago na ịka na-eche ya nke ọ bịara abịa ya ọmana. Nke ọ bịara abịa o ji anya ọmana ịka na-eche ya. Mba, nke anyị abịabeghị, ọ ka ya abịa. Anyị na-awụ ụzọ, anyị na-asụ ụzọ. Anyị na-asụ ụzọ. Nwanne ala Igbo ga-emesịa bụrụ the best place on earth. Onye ọbụla ga-achọ ivisit ala Igbo. Or if anybody on this earth, because the story on that land is not written anywhere in the world. The story on Igbo land is nowhere on earth. So anybody on earth, because ihe mere bụ na ndị mmadụ hapụrụ these people ha na-ekwu maka Igbo na-agwa anyị our own story. No, ndị nsọ ala we write our own story. Ọ na-abịa ka anyị nweta akwụkwọ nsọ ala Igbo anyị. Let it come out. Ha gosia ya, they will come to Igbo land for research. Ha ga-abịa n'ala Igbo for research because there is evidence.
of existence of Igbo people, ndị Igbo being the people who created this fundamental of this philosophy of religious philosophy. Ọ bụ ndị Igbo created it to develop the mind of a higher man. Yes, we did. Ọ bụ anyị nwa lere the foundation of mind development, mind cultivation mgbe ndị mmadụ ka bi n'ụlọ mkpa aja na-ebi n'isi. We rose from above to develop it. Anyị nwa matara na man can become higher if you give them good information. We did. Anyị mere. That's why ndị nkịtị today do not understand it. Ha sebe arụsị na-ekwugheri. Because their mind adịghị higher enough to understand higher knowledge. Ha dịrị ọcha. Ha bịa ka asa ha ahụ. Ndị be anyị na-atụ nzu aka nzu. Bụtụ ndị nkịtị ga-eburu nzu n'aka na-ekwugheri. Ha mara ihe ọ bụ. Ifuru nzu ka o si acha. Ifu ka ọ dị. Nzu ahụ ipisi isi ọghọ dust, ọghọ nzuzu. Ịkụrie nzu ahụ ọghọ nzuzu. Ịka nzu itinye W ọ bụrụ ịkwa ozu. Itinye nzu ịka nzu W ọ bụrụ ịkwa ozu. Ewe ya. So ụmụ Igbo dị egwu. Ndị Igbo na-azacha afaza ụwa dị egwu. Ndị Igbo na-aza ụwa dị egwu. Asịsọ nem. Ọ ga-adịrị unu na mma. Ma ndị kwere ma ndị ekwere. Ha ga-emesịa kwere maka anyị mana ha enweghị option. Ha ga-emesịa kwere. A sị na agbasi ọsọ agụọ maịlị. Anakwa ha ayọ mmadụ biko. Ayọkwana mmadụ biko maka ihe mmadụ biko. Ọ wụ deceive ka ị na-edeceive ya. Ịyọkwana ya biko. Gwa ya eziokwu. Eziokwu bụ ndụ. Ndị Igbo sị na eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Atụghara mmadụ asị. Mana ọ bụ na oru họrọ gị sị na oru họrọ gị. Mana biznes ebugo anyị. Mmadụ ga-egote ahịa 5 naira. Ọ chesịkwa ha na o gere 20 naira ka o nwee ike iri gen. Gosi ịgwa na o gere 5 naira. Onye ahụ nwere ike sigaresi ya 5 naira 50 kobo. Mana ịgwazi ya na igere 20 naira. Ọ sigaresi ya 19 naira. So ka ị nwere ike iri uru. Ọ maa ya ebido tụba asị. Ịfụ ya. And isi na ị gaghị eme ya. Ndị ọzọ nwere ike inwe ha n'ahịa. Ma ọ bụrụ na mmadụ na-agba ọsọ ahịa. Ọ bịa na chọpụ gị. Sị gị nwanne na ya chọrọ ịkpọta onye ahịa ebe a. Nke bụ ya etinyere 20 naira n'elu ya. Ndị isikwanụ mba kpọjere ya onye ọzọ. Ịghọtago isi na ya eme ọ ya kpọtara gị onye ahịa. Mana ọ ka mma na mbụ ọnụ kama erichedachi ụzọ nke m akọla m ịkpọtara na m kama m bịaba buru ọnụ na ọnwụ na ị chọrọ ka m nye gị ego nsogbu adịghị. Ndị ahịa ahụ ọgwụ na rere 100 naira enidịghị m igwe onye ahụ na m gụrụ ahịa ego na tụtụọrọ ya asị mba nwanne nchịrị ahịa 100 naira mgbe na nchọrọ 100 naira ọsọ gwa m na m gụrụ 1 naira ọ ihe nchozuru to sell it pụta isi ka isi bara ya asị ọ ga-eme gị ịmụta isi asị isirizie gaba. Nwere ike isi kwụsịrị nne gị na nna gị asị a na-amụta ya amụta ọ na-ama ahụ. So ọka mma na ị gwara ya sị ya nwanne biko ihe a ana m eri ya 200 naira ọwụ na ire ya o nwere nke ruoro onye ahụ ị ga-enye enye ya. Pụta ọkwa maka disi fraudulent ime biznes asị nwanne ọ na-ere isi na abụ ọkwụ unu recha dị ahịa unu esebe okwu unu resie dị ahịa onye ahụ ga-abịa sị gị nwanne enye nke ya ife mara ihe na-eme na akụwa bọtụrụ ọ sị gị tiri 100 naira ije tiri 20 naira na ihe gị na-akwụ ọgwụ gwara ga-agwa n'oge na 100 naira ije tiri 20 naira oke onye egogo dị ahịa na nyezie ya nke ya gịnị ya nwere ntụ. So ọka mma na iji n'oge mara ndụ ị chọrọ ibi nwanne ego ya. That's why anyị nwewo ndị nsọ ala. Next year anyị na-ebido agriculture. This year wugodi this bricks industry. Bricks ihe anyị ji wee mee bricks ya na ka anyị nwee ike ime affordable house for our people ka ha nwegodi ebe obibi. Next year bụ anyị na-aba agriculture. On Tuesday anyị na-eje na Odenigbo radio as we do every day. Every Tuesday Odenigbo radio anyị na-agbasa ozi gbasara nsọ ala Igbo na anyị nwawo ndị nsọ ala Igbo na anyị na-ewetara ndị be anyị ka esi ebi ndụ ka ndị Igbo si ebibi ndụ na gboo. Anyị ga-enwekwa n'ọgbakọ na ala Igbo niile ebe anyị na-agbakọ ebe a na-akpọ obi
obi nsọ ebe anyị ga na-akọwara ndị ụmụnne anyị gbasara ibi ndụ nsọ ala ka ha wee nwee ike ịmara na ala Igbo bụ ala nsọ na ime ihe ọjọọ ebe a na ala Igbo ga-achụpụ gị. Ndị niile na-abi n'ugwu Awụsa ha eji ha anya ọma, ndị bi na Abuja ha eji ha anya ọma, ndị bi na Lagos ha eji ha anya ọma. Kedu ka mmadụ ga-esi wee nata Krismas 5 days ọmapụ ji na ezigbo ihe na-eme? Mmadụ batara na nna ya only Christmas December 5 days 6 days 7 days ọmapụ naanị nna ya, anị nna ya na-achị ọsọ. Achị ọkụkọ nyụọ ahụrụ a na-achụ ya ọsọ. Nwanne ị nwere ike iche na because of business na enweghị ihe na-eme n'ala Igbo. E nwere ndị bi Lagos enwe ihe ha na-eme, e nwere ndị bi Abuja enwe ihe ha na-eme, e nwere ndị bi ugwu Awụsa enwe ihe ha na-eme. So ka ha na-eme ebe ahụ, ka ihe ha na-eme ebe ahụ isi ala anaghachị ya ọzọ. Gị nke ọ na-eme? E nwere ndị na-ala bekee 20 years enwe ha akwụkwọ, jebe adịghị mma na ba adịghị mma. Ka ezi ihe wụ dia onu ebe ọ si ọ bụ ala Igbo enwe ihe dị ya ebe ahụ ị nọkwana na-enwe ihe ị na-eme. Den ka ihe na-ekwuzikwe ndị a na village ha nwere hectares of land, enwere ike ịkọ food, zụọ ọkụkọ, mee ihe niile. Ọ hapụ ya gaa na Lagos na Round Bridge. Nwanne ọ bụ ihe ọma? Ọ ihe ọma dị ya? Mba na. So that means e nwere ebe mmiri si baa na obi ụgbọgụrụ bịa na nsọ ala. Nwanne ọkwa na obi ebere, ọkwa na obi ebere. Ọ hapụkwa na ndị akụkọ, ndị mmadụ ga na-nwere ndị akụkọ nọkwa n'ụwa ahụ. Ndị akụkọ jukwere eju, ndị akụkọ a ga-asịkwa ndị ndozi ọdịnala asị ha, ndị nsọ ala asị ha. Nwanne onye ukwu si na njerika, onye nta si na njerika, onye ọbụla si na njerika, onye bụzi onye ọjọọ. Imesi ife na-eme n'azụ iche na ọ dịghị onye hụrụ gị, ya bụrụ na m ahụghị gị, Chineke mụ na-ele gị. Ụwa anya amaghị onye bụ onye, ụwa nka sochi ma onye bụ onye. Enyi m lezi anya na onye ma mmadụ na-egbu ya. Agaghịzi m ekwu nke ọzọ maka nke ahụ fake. Ịghọtago? So mara na enwekwere ndị akụkọ, always they are. Ha ga-asị gị ha ji wee si ya mana ije gokwa mee research about ndozi ọdịnala, gaa mee research about nsọ ala Igbo, gaa mee research about Igbo heritage period. Always message research, then you decide for yourself. So only thing we ask you bụ nsọ ala Igbo enwezi ihe ọzọ. Don't give us anything. Anyị na-aga ihe ọzọ enye na anyị na-aga ihe ọzọ enye na anyị. Sọsọ nsọ ala Igbo ka anyị chọrọ. Ofu Chukwu, ofu omume the program running in your system bụ nsọ ala. Ọ bụ ihe anyị nara. Nothing more. Ọ naghị eje na school, ọ naghị eje na America, ọ naghị eje na England, ọ naghị emere ihe ọbụla. Sọsọ ihe anyị chọrọ bụ nsọ ala. N'ime ya bụ na ala Igbo dị nsọ, debere anyị iwu dị otu a. Anyị chọrọ ka ala Igbo dị mma, ka anyị na-efe n'elu soro ibe anyị na-efe na-alụ telefonu, dozie ala Igbo ka ọ bụrụ ala anyị ji ama atụ, ụmụaka anyị baa uru. Sọsọ ihe bụ ihe anyị yọrọ. Enweghịzi ihe ọzọ anyị yọrọ. Enweghịzi ihe ọzọ anyị yọrọ. So onye na-akọ akụkọ na-akọrọ onwe ya, onye na-ekwu okwu. Nwanne achọghị m onye ọjọọ na-akụkụ m. Ịpụta n'ime otu nsọ ala ma ndozi ọdịnala ị na-eme ihe ọjọọ, nwanne ụdị aka nweta katapọtụ agbawa gị isi, mkpara katapọtụ pịa gị isi. Idon ya hie. So onye ọbụla achụpụrụ ebe a hapụ, don't listen to the person. If ị ga-enye ntị soro ya, ọ bụrụ na isoro onye achụpụrụ asị onye anụnwa achụpụrụ ya achụpụ hie, nwanne isoro onye ahụ, isoro ya inwe ahụ akwere n'ihe o kwuru, isoro ya pụọ ebe a. Dịka ọ sị nwanne ị gaghị eso, a sị na onye ya na ndị mmụọ na-erikọ na-ejiri ogologo ngaji. Ka esi ekwu ya ekwu, mmadụ a sị na oke ewu na-anaghị eri ji sobe ewu na-eri ji, obido ribe ji. People you associate with decide your destiny. Since ndozi ọdịnala ma nsọ ala kwubere okwu, onwebeghị mbọsọ ekwuru against ihe ọdịmma nke ndị Igbo. Enwebeghị mbọsọ ekwuru against ọdịmma nke ndị Igbo. Then kedizi ihe mmadụ nwere ike ikwu maka ndozi ọdịnala? Ndị mmadụ ga-akọ akụkọ. Of course yes, they will say. Ndị mmadụ ga-akọ ihe sọrọ ha always.
but ị nwekwana anwa jụọ m that kind nonsense ịjụ o nwere onye a chụpụrụ ebe a nwanne anyị nwekwana ọbịa jụọ m because anyị abụghị Chukwu, anyị abụghị Chukwu kere ụwa. Ihe anyị na-awụ ndị agha nke Chukwu, anyị bụ ndị agha nke Chukwu. Anyị ga-edozi ala Igbo, anyị ga-enwe mmeri. Anyị bụ ndị na-eso Chineke, anyị bụ ndị agha nke Chukwu. Anyị abụghị ndị agha nke Jizọs, anyị abụghị ndị agha nke Mohammed, anyị abụghị ndị agha nke Yahweh. Anyị bụ ndị agha nke Chukwu, anyị bụ ndị agha nke Chineke, anyị na-eso Chineke. Anyị bụ ndị agha nke Chukwu. Gekwe ntị ọfụma, gekwe ntị because echi isi na ịmahọ. Anyị bụ ndị na-eso Chukwu, anyị bụ ndị agha nke Chukwu, anyị bụ ndị agha nke Chineke. Gekwe ntị ugboro ka m kwuru ihe, o kweghị echi isi m Chukwu asịghị, Chukwu asịghị, ọ Jizọs asịghị, Jizọs asịghị. Anyị bụ ndị agha nke Chukwu, anyị bụ ndị na-eso Chineke. Na anyị bịara idozi ala Igbo, na anyị ga-enwe mmeri. Ịnụkwara ihe m kwuru maka bifo ị na-ajụ ese, gakwa gekwe ihe ọfụma, gekwe ya taa, gekwe ya echi because maka mgbe ga-abajụ m ajụjụ isi ndozi ọdịnala ajikwe ọdịnala Igbo jikwe ọrụ nke a o jikwe no. Ọ bụ ihe m kwuru, ọ bụ ihe m kwuru na audio since ka nka na-ekwu ebe a echenjibere m anything. Anyị bụ ndị agha nke Chukwu, ndị agha nke Chineke ka anyị bụ. Anyị na-eso ụzọ ya, ụzọ ya bụ ụzọ dị asọ, ụzọ anyị na-eso. Ọwụ na ị ga-eso anyị nwanne, ihe fere ụnyaahụ hụrụ anwụnta. Ọwụ na ị ga-akwafu all those your wrong way, ịbịa we will welcome you. Mana ọkwa na ịbịa ebe a continue with nonsense nwanne, anyị akwa ga-ezigbo aka gị na ya ịghọtago because ịdịghị ready nwanne. Ị gaghị anọkọta n'ọga na football team na-eme expect ka ị gbaa na first league first league division 1 ebe ị mana ị gabeghị division 3 even you know na I did classify self ịgbali ihe asef ịgba listing ahụ na-ekwuzi okwu ịgba division 1 mba ihe anyị nọ division 1 so ị ga-emegodi training ka a mara ma a ga-anabatakwa gị na bọọlụ atọl before a na-ekwuzi okwu ma a ga-enye gị division 3 ma ọ bụ division 1 ma ọ bụ division 2. So people don't just come and na-akọtu ebe nwanne anyị nwere basic foundation as a system, basic foundation as a system period. Enweghịzi ihe ọzọ ka ọ dị n'elu ka ọ dị n'ala. Anyị nwawo mmụọ wụrụ mmadụ, anyị nwawo nna nna anyị ha nwụrụ anwụ, anyị nwanụkwa ebe a taa. Enwerezi ihe ọzọ. Onye na-amaghị ihe anyị bịara nwanne chara anyị n'ụzọ. Ihe anyị bụ ọkụ, njem ọkụ ka anyị na-eje ịnọchi ụzọ ọkụ ere gị, ịnọchi ụzọ ọkụ ere gị. Ndị nna nna gị nwụrụ anwụ n'ala Igbo na-akwa akwa na-eti ozu n'ọzara. Onye maka anyị na ebe a na-atara afụfụ ịnwe ahụ asị na onye ọbụla kwuru ibin onye ọbụla kwuru against ndozi ọdịnala nwere ike idogbu, onye ọbụla kwujọrọ ndozi ọdịnala nwere ike idogbu because nwere ihe anyị ji, anyị na-ga-eji ya anything, anyị na-ga-eji ihe anyị nweghị ihe anyị na-eji. Ihe anyị ji bụ anyị na-adịghị mma ka anyị bịara ndozi, anyị ji wee sị na anyị bụ ndị ndozi ọdịnala, enweghị ihe anyị na-eji. So ị gasị against it nwanne chaka ghọrọ mbọ nna gị, even your own father ga-fight gị, your own dead ancestors will fight you because ha nwa bụ ndị anyị na-arụ ọrụ, ha nwa bụ ndị anyị zụtara okwu n'elu, ndị anyị gbadoro okwu bụ ndị agha nwụrụ untimely death n'ala Igbo because of your own evil mind. Ndị agha nwụrụ anwụ n'oge ha na-erughị eru, ọ bụ ha nwa ka anyị nwa na ebe a na-fight for. Ihe abụ a political movement, ọ bụghị a freedom fighting. Ihe ahụ the mind of the land we talk about. Ọ bụ the mind, mkpụrụ obi ana ahụ na-eme ịkọ ihe opuo ihe anyị na-ekwu maka ya. Ọ bụghị geographical area created by nonsense man ka ya na-akpọ ya from England Lugard na ndị otu mba anyị akarịgo ụdị ya wee ụmụazị. So ikwe na nsọ ala ana Igbo anabataghị as one of the child. Igwe na nsọ ala nna anyị nke bi n'eluigwe bi n'ụwa nọ n'aka nna aka ekpe, we protect you and welcome you. Igwe na nsọ ala ihe ọ bụla itinyere aka ọ ga-aga nke bụ ihe ọma. Igwe na nsọ ala ịbụrụ ezigbo onye Igbo, mmadụ jụọ gị isi anyị bụ onye nsọ ala, o a privilege to you, o a privilege as an Igbo man, o a protection from your ancestors because on the have ha makere ọfọ ha kere ka ha nyere anyị ka iji aga. Ụmụ Igbo ya dịrị unu na mma.